Ndewo, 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 ndewo. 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 Ndewo, ndewo, ndewo. Ndewo, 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 ndewo. Ndewo, ndewo, no, ndewo, no, ndewo, no. Ndewo. Ndị Igbo ekeleni m unu. Ndị Igbo ndewo no, ndewo no. This is the Master Prophet Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofatna. Ekelene m unu ndị Igbo, ekelene m unu ndị Igbo, ekelene m unu ndị Igbo. Ekelene m unu ndị Igbo, ya dịkwara unu na mma. Ụbọchị taa wụ the 21st of June 2026. For a long time, I have not analyzed people's speech or ihe ha kwuru. But ụbọchị taa, achọrọ m ime analyze ihe somebody kwuru. Mazi Cancer kwuru okwu, and aga m eme ya analyzed today. Biko ihe o kwuru, ihe ọ tagharịrị ọnụ wụ almost 2 hours ka ọ gịnị, or 3 hours of ịtagharị ọnụ. But akọtụrụ m ya, and aga m ahapụ ka the video play here a lot before me ekwu okwu. But aga m na-abata little by little. But before me gee ihe efulefu ọnụ ndị ọ tagharịrị, biko ka anyị gere olu the Divine Mother. Ndewonu, biko share no this video. Very very important. Share no this video. Ndewo. Ike jabamba abu monya mumae amara Yahuwa jindumo abu monya mumae ebube Yahuwa kamjagae. Master Prophet Ibonya mumae asim elu wanurolumo nibonya mumae ma ike Yahuwa kijagae ike janisi Ibonya mumae amara Yahuwa jindugie amaroko no ahia nebube Yahuwa kijaga ebube ndị nsọ Ibonya mumae asị m ụwa nụrụ olu m n'ihi Ibonya mumae ike Yahuwa kijaga ike jabamba Ibonya mumae amara Yahuwa jindugie Ibonya mumae mebube Yahuwa kijaga ebube ndị nsọ abụ monya mumae asim elu ụwa nụrụ olu m ngabụ monya mumae ike Yahuwa kandiaga ike jemenganga abụ monya mumae mamara Yahuwa
jindumo amara oke ọnụ ahịa abụ m onye amụma mebube Yahuwa ka m ji aga ịbụ onye amụma master prophet ịbụ onye amụma ma ike Yahuwa ka iji aga ike Chukwu okike amara Yahuwa ji ndụ gị ịbụ onye amụma ịbụ onye amụma mebube Yahuwa ka iji aga ọtụmọkpọ ndị nsọ ịbụ onye amụma amara Yahuwa ji ndụ gị abụ m onye amụma asị m elu ụwa nụrụ olu m na-abụ m onye amụma ike Chukwu okike ka m ji aga ike ji achụ ajọ mmụọ abụ m onye amụma ma mara Yahuwa naanị ya ji ndụ m abụ m onye amụma mebube Yahuwa ka m ji aga ịbụ onye amụma ewo master prophet ịbụ onye amụma ike Yahuwa ka iji aga ike ji achụ ajọ mmụọ amara Yahuwa ji ndụ gị ịbụ onye amụma ịbụ onye amụma ebube Yahuwa ka iji aga ọtụmọkpọ ndị nsọ ịbụ onye amụma ma ike Yahuwa ka iji aga ịbụ onye amụma abụ m onye amụma ewo asị m elu ụwa nụrụ olu m na-abụ m onye amụma ma ike Yahuwa ka m ji aga ike ji anyị si ewo abụ m onye amụma ewo amara Yahuwa ji ndụ gị ịbụ onye amụma mebube Chukwu okike amara Yahuwa ji ndụ gị ịbụ onye amụma ịbụ onye amụma mebube Yahuwa ka iji aga ọtụmọkpọ ndị nsọ ịbụ onye amụma amara Yahuwa ji ndụ gị abụ m onye amụma asị m elu ụwa nụrụ olu m na-abụ m onye amụma ike Chukwu okike ka m ji aga ike ji achụ ajọ mmụọ abụ m onye amụma ma mara Yahuwa naanị ya ji ndụ m abụ m onye amụma mebube Yahuwa ka m ji aga ịbụ onye amụma ewo master prophet ịbụ onye amụma ike Yahuwa ka iji aga ike ji achụ ajọ mmụọ amara Yahuwa ji ndụ gị ịbụ onye amụma ịbụ onye amụma ebube Yahuwa ka iji aga ọtụmọkpọ ndị nsọ ịbụ onye amụma ma ike Yahuwa ka iji aga ịbụ onye amụma abụ m onye amụma ewo
Asim elu wanurolumo nabumonyamumae ma ike yahuwae kanjagae ike janisi ewo abumonyamumae wo amara yahuwa jindungie ibonyamumae mebube chukwu okike kijagae ọtụmọkpọ ndị nsọ asị m n'igbo onye amụma ike yahuwa kijagae ike jabamba amara yahuwa jindudie igbo onye amụma ebube yahuwa kijagae ọtụmọkpọ ndị nsọ ma ike yahuwa kijaga Master prophet Onyamuma, Chuko Kikrika na Kukosana Akelu, Ukirika na Kirododo, Amaru Chama Kene Kuma Kene Asụsụ ime n'igwe. Ikeji Mukajaga, Onyamuma, Ebube Chuko Kajaga, Onyamuma. Chukwu si n'afọ weta gị mmadụ ọkpụkpọkụ n'igbo gị karọrọ Chukwu ọrụ ebube Chukwu na na-edu gị na-aga aba egwu na-atụ afọ okporo ụzọ akparịcha nwanyere kụrụ nwanyere iko ọnụ ụkọrọ gị ọnụ ga-emecha nwere okiri wee rachia ebube dike na Chineke onye Igbo niile na-apụta nwa ebube Chukwu kajaga abụ onye amụma ike Chukwu kajaga abụ onye amụma master prophet nwoke mere mere na nwoke nọ na-eche onye riri udere ga-abụ ya n'ike ana masị gị tụrụ ụkwụ Chinichi, Chidaki, ebube Chukwu kajaga n'ụwa ebe omena n'ịgba n'ala aka ịga ike echi anaghị agwụ agwụ ike Chukwu tụrụ gị n'ụwa God bless you all. Thank you for coming. Thank you. God bless you. Okay. Bye. That was beautiful. Bye. Shalom, shalom, peace. Ndewo ekelene m unu n'ụbọchị taa. This is the master prophet young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion Urofatna. Ndị Igbo ekelene m unu n'ụbọchị taa. Aga m eplay video of Madam Mazi
I'm sorry. Agamakpo ya Madam Mazi Cancer, Mazi Winnie, Mazi Delilah. You have to understand one thing. There are no demilitarized zone. Enweghị otu ihe ji kwuru now na IPOB. Onye ọbụla asị na ya nọ in the middle. Onye ahụ wụ onye iro. You must take a stand. You must clearly gwa anyị onye gị na ya kwụ. Enweghị demilitarized zone. Enweghị isi na anọ m na middle. Either you are with Nnamdi Ezebiro, either you are with Nnamdi Kanu, either you are with the Supreme Commander of the indigenous people of Biafra, either you are with onye ndu Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, either you are with him or you are not. If you are with him, ị ga-apụta wụrụ ọnụ ị na-eji eri ji eri ede si na ịkwụrụ with him. There are no longer the military zone. For the past 4 years, even all these people nọ na DOS say, oh, na ha achọghị ịpụta because achọghị ha ka akparịa ha. Na ha na-eche mgbe ha ga-anụ olu Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, onye ndu Supreme Commander of the indigenous people of Biafra, and then Nnamdi Kanu ekwuo n'okwu. So onye ọbụla anọ na site, onye ọbụla hide either ga-apụta gwa anyị ebe ịkwụ. Ga-apụta ha gwa anyị ebe ịkwụ. You are with ndị iro. And time has come, and time is now that anyị ga-ekwu okwu otu ihe ji dịrị. No longer igbo ukwu ose okirikiri, igbo ukwu ose gburumegbu. There is no more igbo ukwu ose okirikiri, igbo ukwu ose gburumegbu. Today, biko na-eweli iwe, aga m play yi one bullshit Uchechi cancer kwuru. This person kwesịrị iwu the number one person kwesịrị ịpụta na defend every stand of the Supreme Commander. This can't you get picture that useless idiot? This efulefu kwesịrị iwu the number one person Ghana promulgate, Ghana push the narrative of Nnamdi Ezebiro. Or efulefu onye kwesịrị ịdị na agwa anyị lekwe ihe o kwuru, ma ọ dị mma ma ọ dị ọjọọ, lekwe oji o jiri ma ọ dị mma ma ọ dị ọjọọ. Otu ọbụla Nnamdi Ezebiro ji ji oji ihe, otu ọbụla o ji kwuo ihe ahụ, ma ọ dị mma ma ọ dị ọjọọ, ihe awụ the number one person kwesịrị ịpụtasị ihe o kwuru nọ nga m kwuru, nọ nga ya kwuru. But rather o setiene na ọ wụziri na ọzi maazị owuhu nwanyị
maka o puo n'utu o buzi agbagagba utu ukwu utu ụmụ nwoke atọ ịhụrụ nga. And finally yesterday 28th of June o mekene clear na ya wụzi onye isi ndị ọkọta oke n'ọnụ agbata eke ndị iro eze bụ iro ka Maazị Nnamdi Ezebiro Kanu maka o jine na ya kwụrụ na gidigbam every time Nnamdi Kanu nọ n'aka ndị iro ọ kwụrụ with ndị iro. 2015-16 I was in England. All kwụrụ na gidigbam with ndị iro till last minute. Mo the Supreme Commander apụtara, Supreme Commander were oche bi ihe sụma less ya edururu na-akụbishi isi anya were asọ ya wee agada agbachiri ụzọ na all those years. Ọ ya kparịrị nne Nnamdi Ezebiro, ọ ya kparịrị nna Nnamdi Ezebiro, ọ ya challengered ha in those 2015-16. But mgbe Supreme Commander apụtara, Supreme Commander ebighị oche ya soro white lace na-eko. That was a slap on the face of those who stood with Supreme Commander without looking back. O setiene na this 2021, 22, 23, 24, 5 and 6. All pontokwara with ndị iro. The last thing nwanyi ga-emewu ịkwụrụ even for 1 minute with ụmụnne Nnamdi Ezebiro, Nnamdi Kanu. Rather, ọ ga-akwụrụ with ndị iro even though ma na-etinye n'ọmị, even though ma na etubanye ọ ga-eso ọwụ iji na-eso ozu ala because o feeliri na elimozu hụ na enwere possibility na aga na Supreme Commander ga-egburu na ya ụzọ ọ ga-eji efepụta so that ndị niile o deceive awụrụ ndị ga-awụ scapegoat na ọ naanị ya wụ onye ga-eme escape. Agba abụọ ya atọ n'ogwe, agba atọ ya atọ n'ogwe, owu ogwe kemera na-akụ. Ọ sabotage ya na Nnamdi Kanu 2015-16 kwụrụ with ndị omio Imam Mezu that I met in England. Kwụrụ with them gidigbam. O setiene na this time na every enemy of Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, either fingerprint ye no ya no ya bidro that rebellion or mo the rebellion bidro no ya gana eyi ha aja n'ukwu or no ga akwụrụ gidigbam with those people. And emelu mala ma amụmụ nwụrụ ihe na akụrụ ya mkpa na brain ya ya na hụ onwe ya as a victim. Na nsogbu ya predicament ya nọ n'ime ya n'ọkwa Master Prophet n'ọkwa dia weekend one na ekreti nsogbu hey na ihe nọ n'ahụ na ọkwa ihe nọ hụga no Master Prophet no dia weekend one na create this nsogbu ya nọ n'ime ya. Ọ dị naive. Nwanyị dị naive. Nwanyị dị naive. Gị hụ ya ya na-akọ asif ma ọ ya wụ onye megidege. Aga m ahapụ nnụ ka nnụ gere ihe bullshit ọ kọrọ n'ọnụ ya. Remember today we 21st of June. Supreme Commander approximately 3 days ago, Supreme Commander with a new
DOS leader and member. Aina Elena this efulefu ga-apụta support o supreme commander. Lekwe ihe o dere as of yesterday. Somebody share am ihe o dere. Biko, ele this thing. 1 minute. I may play all the whole rubbish in here oya katagono for 3 hours. Nwanyị chene ya no ya na achi. Ama m onye na-agwa ya no ya dị in charge of IPOB. Legodu this write up ihe o dere na page ya. Because I will remain focused. Achọghị m ka anyị this program dị ghara. Lekwe date oji tige ihe cannot be seen. Osi enwetere m today. Osi, do not forget that HDOS Mazi Chika Edoziem will address Biafran and the whole wide world. Live program on Radio Biafra today, Sunday, 21st of June, 2026. Time 7:30 p.m. Biafran time. Nwanyị after Nnamdi Ezebino Supreme Commander emena appoint a new head of DOS. Ka nwanyị pụtara 2 or 3 days later na-agwa anyị na ya ka kwụrụ with the old one. This is the new head of DOS as of today. This is the new head of DOS appointed by onye ndu Nnamdi Ezebino, Nnamdi Kanu. But nwanyị ekpeho na enwe a new person ebe na appoint. Ọ ka kwụrụ with Edoziem, Nnamdi Kanu onye ọma, Nnamdi Ezebino onye ọma, ọgọ m nwoke. Asọkata onye eze anya ọ asọkata ele ihe na-eji ekwu ya asọkata ọgaranya ọ onye eze ọ nze or whatever ekpuru nkata gwa ya okwu. But they are working to one aga ekpuru nkata. Aga m agwa gị face to face. Ama m na there are possibility na mgbe ị pụtara ị ga-emekwe ihe ị mere the last time eji gị somakwa ya uwe white duru mee n'oche. But you have to understand na nwanyị iwe security threat and the awakened one, master prophet, will not stand with you anymore. Ya wuru na nwanyị nọ na ya by your side because of one security threat. Ihe ọbụla agbasara m ne aga m discuss ya with Kanonta. Ihe ọbụla agbasara m aga m discuss ya with Emmanuel. Ihe ọbụla agbasara m ne aga m discuss ya with any of your family members because ọrịnga ihe ha erughị ntị Nnamdi Ezebino. And mistakenly unu ke kwuo ye efulefu anọ ya je share ya ndị agbata eke ibe ya. Ọ wụ na security threat because she works hand and hand with ndị iro gị niile. Ọ kwụrụ na ha gidigbam. Ye se tie na iteki side oge ya stand with ndị iro gị. Ye se tie na oge choose ebe ọ ga-akwụrụ. Ọ ga-akwụrụ with ndị iro gị kwụrụ
gidigbam because o filiri na ya ji Nnamdi Kanu n'ọrụ. O filiri na ya ji Nnamdi Ezebiro n'ọrụ. O filiri that ya ma otu ya na-eji kontrolu Nnamdi Kanu. Well, nwaanyị na-kontrolu di ya n'ụlọ ọwụ ihe ọjọọ, but apụtakwala n'ezi ga-eme ka ndị mmadụ mata na gị na-kontrolu di gị. Enwere 80% of families nwaanyị na-kontrolu n'ụlọ, but ha pụta n'ezi ha na-eprojekti na-eshow ndị ụwa na di ha dị in charge because achọghị ime di ha undermined. But nwaanyị ya kwụnara gidigbam ime ka anyị mata n'ọya na ya wa agada agbachi n'ụzọ. With one of her quotes, she said that na ihe ọbụla ya tinye her mind to do na ya na-agaghachi azụ n'ime. Even though na Supreme Commander Nnamdi Ezebiro gwa ya si ya emere ihe n'ọkwa ihe ahụ ka ya ga-emetụkwa fụrụ mfụtụ ma eluigwe na-ada. That means ya wụ Mazi, ya wụ onye bu uchu, ya wụ onye bu uchu. So ka anyị play ye bullshit ọkọrọ n'ọnụ ya. Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, nwaanyị ọ gbanago okwu ya wụrụ na ị chọghị ime understand ihe o kwuru na program ya, aga m akọwara na gị ya. Ọ gbara gị okwu, ọ challenjiri ya decision si na ya pụrụ gidigbam with Edoziem na ndị otu ya, na ya pụrụ gidigbam with Ojuofo. Even o rebukuru Barrister Lawyer Ejimakor, rebuke okwu ụmụnne gị, kpọọ ha ndị ara na ndị efulefu na mad people everywhere. Ọ chal nwaanyị pụtara gwa anyị na n'utunye ka uchu Nnamdi Kanu na Kanu nta na Emmanuel. Nnamdi Ezebiro onye ndu onye ọma, nwaanyị a challenge ene gị, ọ challenge ene gị. Let's play the whole bullshit this year no na-apụta. Business with you. If you are not focused, I have no business with you. If you're not in unity, I step away from you. I will mention a little few or a few points here before I progress. Since 2015, I have always stood on the grounds of unity. And whenever Onyendu Mazi Nnamdi Kanu is taking, there is always this person who cooks poison and creates chaos and creates disunity, creates misinformation, creates a label of blackmail and propaganda, and starts to throw it around. I am someone who is very strong in my belief that whatever I believe on, nobody moves me. As long as it aligns with my spiritual belief and my spiritual standing. You have to understand also there is always this person. She said there is always one person, and that one person she's talking about me, because one challenge in 2015 and 16. Also there is always one person, or see when some people
There is always one person. So this person challenged you before. This person challenged you again. I cannot be moved. Okay, so I have always stood on the purpose, which is our people coming together for the restoration of Biafra. But that is the goal. But along this goal, there are steps, there are events, there are happenings, and those must be. Do you understand? One na say that she cannot be moved. So one na agba anyị say ye take a decision that she cannot be moved. So that means ya wuru na one somebody domine n'ụlọ gba ya say ya emene ihe or may like that. Na decision ya ha we ihe ga-eme that she cannot be moved. Na hụna nga nwaanyị nwere onye domere n'ụlọ pụtara na eji na-asị na ya that na decision ya that she cannot be moved. Na hụna ya and marakwanụ na nwaanyị enweghị position na IPOB. Normally mgbe ọ pụtara bụ ikwu okwu o kwesịrị represent Nnamdi Ezebiro, Nnamdi Kanu, Supreme Commander. Ihe o kwesịrị ime articulate to us wụ his intent, or o kwesịrị ịkọwara n'anya ihe Nnamdi Kanu, Supreme Commander, onye ndu, ihe o bu n'obi ịkọwara n'anya ya isi anyị lekwe ihe Supreme Commander chọrọ. But ihe ọ gwaga anyị na-awụ ihe nụ ya n'ụbụrụ isi. So nwaanyị megara n'anyị kọwagara n'anyị that is all filled n'anyị wụ ụmụaka. This useless woman filled n'anyị wụ ụmụaka. Nwaanyị oruone 34 years. Ọ pụtara na akparị ndị ya na Nnamdi Ezebiro at this time na-arụ ọrụ na akparị ha. So ya wụrụ na o nwere ihe nwaanyị chọrọ ime, or let's say na o nwere ebe ọ chọrọ ije. So Supreme Commander si ya ejena ebe, so that means ọ ga-ejetụkwa ya. She has proven herself. She has proven herself multiple times. You have to understand that ihe o kwuru wụ eziokwu. You remember mgbe Mazi Kanu nta Mazi Simon Ekpa was my enemy before, and now Simon Ekpa now, they say there's no volume. That is volume. I can hear myself. You have to understand that Mbo Simon Ekpa was enemy to Nnamdi Kanu. She was na-enwe conversation with Simon Ekpa on a regular basis. She was working with Simon Ekpa to the extent na Mbo achọghị inwe program. Mbo achọrọ igoji Simon Ekpa. She went to that program. But Mbo Simon Ekpa ghọtaziri that achọrọ he use ye na fight Supreme Commander. Simon Ekpa amia. From that day, Simon Ekpa were enemy because Simon Ekpa pụtara na ataklo Ojofo. So, do you remember mgbe o jeje meet nwaanyị Ishipunk? Enwetere m oji, I think all know everywhere, from 2-3 different people. Now Supreme Commander say, don't do that. She went and did that interview. Do you understand that each time Supreme Commander say, don't do this, she does it anyway? Oh yeah, Johnny Akuoye. And within Hokuru and actions, a match together. Onege Supreme Commandant. And today, Nnamdi Ezebiro onye ndu Mazi Nnamdi Kanu Nnamdi Ezebiro emene appoint new DOS. No great, yeah. Even last night, I'm for more than 2 hours on a live program with them.
she reject them. And in all her this bullshit on her as onye drena transform her mind or whatever she's trying to say, because she doesn't know what is transformation, because she has not come to the state of oneness with the divine. Or my what just na bullshit edrena na elehena boy AI. Or my she has not transcended the mind, because they will not transcend the mind. Okay, Nishani prove by unite the siblings of Nandezebino, Nandekano. But rather she has not worked with them. Rather she chose the enemy of Nandezebino more than the siblings of Nandezebino, more than a supreme commander. Onye himene IPOB na onye nwe all signature ya keji hiwe na England. Nnamdi Kanu nwe IPOB. IPOB wu Nnamdi Kanu. Nnamdi Kanu nwe DOS. DOS wu Nnamdi Kanu. Edre na code of conduct in the IPOB that it is only the supreme leader, supreme commander, only onye ndu that can sack and remove. It's written there. And then Nnamdi Kanu has exercised his authority. And this useless efulefu so the biggest egita was I when now Edoziem. The biggest egita was I when I won't hear them in a Biafran land. Egita was I when one because Ocho on the side of Nnamdi Kanu, Nandezebino, Onyendu, supreme commander of the indigenous people of Biafra. She doesn't want to stand with him and stand on his decisions, but rather Nnamdi Kanu kuoku useless one na challenging Nnamdi Kanu, na challenging Nandezebino, na challenging supreme commander no na kandino, wanye fulefu na challenging Nnamdi Kanu, na awayoku na eri Nnamdi Kanu uba krotele na ya buya mamini on a plain sight. As the Biafran spiritual leader, I will not put up with that. Icho challenging Nnamdi Kanu. Chereko when him ge kubasara Nnamdi Kanu. Agama agbayo mbo pota. Or who on a candino that he cannot defend himself. It's just like Simon Ekpa. When you oblanga agba Simon Ekpa, agma reserve here, mbo pota ma agbayo face to face. Nnamdi Kanu cannot defend himself. Simon Ekpa cannot defend himself. When somebody when he got baya mbonye who no na position he defend the win. Everybody show win. One who's supposed to be the only person, the first person me yobola Nnamdi Kanu kuro. Yobola or any word you may articulate. Can a new plan or a new strategy? One you only person stand with that strategy. You convince you, can you follow that strategy? Mona more olukru mona walk, mona walk. But oh yeah, the first person got walk Nnamdi Kanu, Nandezebino, the first person got Mayama, the first person get rebuke Nnamdi Kanu, supreme commander of the indigenous people. This useless woman was the first person got challenging Nnamdi Kanu. Capped under a law, a policy, or code of conduct, and our rules and regulations. Because humans, it's not every human that possess the consciousness to behave in a certain way to align with the purpose of a movement or organization. Or even as you have in a country. That is why there is law. Because when you obey the law, you don't have to be conscious. I think I've made a post on that. One would not be bothered about being conscious or having a certain level of awareness to behave in a certain way. So you follow the law. You follow the law. If there was no red light, it's not everyone that would wait for someone else to, to drive through. Some would want to show that they drive better or faster or
gwagodunum ele ihe nwaanyị mere understand about consciousness. Ele di ihe nwaanyị mere understand about awakening. Has this woman transcended the mind? Have this one seen the behind of the Paiwan Tapa? Nwaanyị or journey in a place which there is no witch and which there is no witcher. Gwagodunum ihe nwaanyị ma ọ na-akọ about consciousness. Ọ na-ekwu okwu gbasara code of conduct. Is it not written in the code of conduct that Nnamdi Kanu, the only onyendu of IPOB, that Nnamdi Ezebino would only one person that can remove or sack or appoint? Is it not written there? This useless woman, can she get it into her coconut head? Yaburu na yana Nnamdi Kanu nwere problem. Why don't her go and discuss problem yana Nnamdi Kanu nwere neji than put an eji na sabotage order of the supreme commander of the indigenous people of Biafra. Na agba ya okwu. Na single sub messages so that ka na-enwe infighting. Ya wuru na nwaanyị pụtara sị na ya supportru Edoziem na Edoziem na-eme ihe dị mma, but right now na Nnamdi Ezebiro marakwa na ọ na-akpọ ya my husband. Vid program o mere karịrị 2 hours. Onwe mgbe ọ sị my husband. Ihe ọ kpọgawo Nnamdi Kanu onye ndu, if I'm not mistaken. Nnamdi Kanu onye ndu, Mazi Nnamdi Kanu. Onwe mgbe ọ sị my husband, I am representing the interest of my husband. Onwe mgbe ọ sịrị ya. Ihe ọ kpọgawo Nnamdi Kanu, Mazi Nnamdi Kanu, she never used the word my husband. You have to understand that. Mana na ihe nwaanyị iti igewu, ihe oblo igewu dog whistling, so that can do to ye bidon ne resist the decision of the supreme commander of the indigenous people of Biafra. Let's see what they are saying. You have to understand na oke no n'ụlọ gbara oke no n'ama, no free fogri no n'ime ngịga. You have to understand that. I've been saying this all along. You people aghọtahụ granted today. Normally, I never called this guy's name. This guy aha ya nọ nga. Ana m akpọ ya aha. The reason ji ana m akpọ ya aha wa achọ m ime skeleti nsogbu. Onye m na-akpọ aha all along wụ naanị Edoziem or DOS. This guy edere aha ya nga. Ana m akpọ ya aha because openly ọkpọbe m aha, and ama m na enwere ihe ndị ọ na-eme underground. Even ele aha a na-akpọ ya this guy nwụrụ ni the guy bi Amamobi South Africa, Ostraman gwara m, Ostraman before ya nwụọ, ọ gwara m na this guy na-lead campaign against me ka ha na-eme m attack na media. Ostraman gwara m ya. Lekwe ihe June 19th ihe this guy dere. The risk of claiming ownership of a self-determination movement. Here we hear this guy kwuru. So, ọ na-challenge Nnamdi Ezebiro about onye hiwere IPOB, onye nwe IPOB. Nnamdi Kanu nwe IPOB. Nnamdi Kanu hiwere IPOB. Nnamdi Kanu the only onye ndu IPOB ga-enwe olesi Chukwu ekpekpele. Ma Nnamdi Kanu anụwoghị Chukwu ekpekpele. Lee ihe ọzọ this guy tire na platform ya.
Nyawu 9 yesterday 9 a.m. in the morning. Also, Sokoto DOS and the Nnamdi Kanu's family cannot lead Biafrans. Nyawu ihe this guy itine na platform ya, and ihe awu nde ya na ya na arụ ọrụ. Ihe awu nde ọ na-agwa anyị that they have no problem with Nnamdi Kanu. Nde esi na ha achụọ na Nnamdi Kanu. Onwekwe mgbe nwaanyị pụtara na-agwa anyị si na-rebuke ndị si na ha achụọ na Nnamdi Kanu from IPOB. Onwe mgbe o rebuke ho ihe o rebuke gewu ndị pụrụ apụ bataga back ka support Mazi Nnamdi Kanu on do rebuke ge. Lekwe ihe edere na family writers. They said he has dissolved the DOS. Then the DOS respond by dissolving him back. That means anaghị change peace. DOS na-measure amụ, na-measure utu within Nnamdi Kanu. Ihe a mean DOS na-measure utu within Nnamdi Kanu. And onwe mgbe nwaanyị na ndị na-epush family writers na work hand in hand. And ị ga-agba m na ọhụ ihe ka anyị lee ihe ọzọ hit na mem. Lekwe ihe one of our barrister wrote. One of the legal minds, bright legal minds enwere. Ọ sị, can you suspend or sack someone you appointed? Can you suspend or sack someone who appoints you? Both cannot be correct. Only one can be correct. Which one? Madam, oh, I'm sorry, you use Madam. Mazi Cancer. Mazi Uchechi. Ele the correct answer to this. Of course, Ima, because Obroge are not working together. The correct one, you can sack somebody that you appointed. You can. Nwa boya na aka nna ya ukwu. Eweliwe na use the word of nwa boy. It doesn't mean that Nnamdi Kanu woga na anyị ụmụ boy, but I just may use that phrase. Nwa boy akpọtara akpọta ka ọ bịa mụọ ahịa. Nna ya ukwu chụọ ya n'ọrụ ọ chụọ ya si ala. Nwa boy aga alaghachite back bịa kpọrọ nwaanyị ọga ya sizie na ya achụọna ọga ya. I'm just sizie nwaanyị ọga ya na ya ga na-arụkọtazi ọnụ na ya ga na emezi agbata eke na ya achụọna di ya. Elee ebe ụbụrụ nwaanyị nọ? O dị ka o were na ụbụrụ ya tige ya ebe m na-achọghị ịkpọ aha because of respect nwere abịa supreme commander of the indigenous people of Biafra. O were na ụbụrụ ya bụ ihe n'ime ala. So supreme commander Nnamdi Ezebiro Nnamdi Kanu ọ ya hiwere ọ ya mere appoint Chikedozie mgbe ọ na Kuje prison chụọ onye nọ anọ tige ugbu a na ọ chụọna Chikedozie m. Nwaanyị cannot stand Chineke. Nwaanyị na-enwe ike stand with onye ọkpọrọ nna nwa ya. Ọkwa no na video ya onu okwu our kids. You na-ekwuzi his child. Onu ekwuzi his children. You na-ekwuzi his child because ọ gbana mgbọrọgwụ that Mazi Nnamdi Kanu nwere 2 legitimate kids. 2 children. Let me remove legitimate. 2 sons. Anyima.
as far as I'm concerned, that the only one that I know. 2. Opana ya bera no lom 7 years ago. One feel na brainwash no na ya nwere ụmụ abụọ. But ugbu a o seti na ihe ọ na-represent is otu. But you have to understand the first son of Nnamdi Ezebiro will the heir. Chineke kwukwala onwe ihe mere supreme commander, all that boy with the heir. Ya wụrụ na Chukwu ndị Igbo, ya wụrụ na mmụọ nọ n'ala Afaruku Ibeku si na ya ga-ewere the throne of Nnamdi Kanu. Ya wụrụ na according to ihe dere, all that boy, because all ya the heir, all ya the you know, the next of kin walking, the next of kin, legitimate list of kin of Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, with that boy, who is first son. Because Nnamdi Kanu recognized her as his child, as his first son. So Onoa that one, you know, presented the nani onyeke ona aparade with ndino Nnamdi Kanu Nnamdi Ezebiro. Let's move on. Something. Something one need deceive onwe. Some people they arụ ala na-ekpe. Ana ha agba onwe ha okpe. Ana ha sabotage onwe ha. Ana ha arụ onwe ha arụ ala. Ana ha atụrụ onwe ha ashị. Nwaanyị na-atụrụ onwe ya ashị. And ya na-atụrụ onwe ya ashị, ya na-ebelieve ye na eziokwu. Chileke alefu one. Na nwaanyị ge pụpụta utu nye. Na-emeshu utu with Kanunta. Na-emeshu utu with Emmanuel. Na-emeshu utu with Supreme Commander of the Indigenous People of Biafra. At this time, you na-emeshu utu with them. Iwe na-eme ụjọ atụ ya. Ya na afọ. Chineke alefu one. Nnamdi Kanu ọgba niile. Onye ọma ọgba niile. Ekelere m Chineke na aga amasị na mụ na agagharị na mma. Because mma mejiri na mụ na gị mgbe ọ dị ndụ. Anyị bịara nọkọta ọnụ kelee mụ na gị dị na mma. Odo na Kanunta wụ enyi m mma for the past 26 years. He is the only friend m nwere for the past 26 years. But ama m na gị na Emmanuel wọgọ m. But onye ọma akpọrọ ngị ugboro ole. Onye ọma, the awakened one will not stand with you. The awakened one will not stand with you. Because agba mbụ ya atụ n'ọgụ. Agba abụọ ya atụ n'ọgụ. Onye ọma, the awakened one will not stand with you. Because nwanyị dị compromised. All they are compromised. Yana ndị iro na pito. Yana ndị iro na ebiri. Yana ndị iro na agba okoso. Yana ndị iro na ebiri. Nnamdi Kanu akpọna m gị ugboro ole. Onye ọma akpọna m gị ugboro ole. Ọkwa dịkwa ama ka Kanunta isi na memene nwanne nwoke abandon. Because Nnamdi Kanu mega abandon. Aga m eme in silence. Aga m eme with ihe niile m nwere. Aga m use also my nuclear know-how. Nnamdi Kanu nwanyị dị compromised or dị compromised as long as nwanyị ga-eduru n'oche. Ihe ọbụla gbasara m nne, I will not share it with any of your family members because then it was a security threat.
because agamasi na nwanyị we security threat to me. Agamasi na Nnamdi Ezebiro supreme commander wona security threat because o nwere onye no na ndo nwere ike ịnụ ihe gbasara dia weekend one werezi ede shia ndị no chile ka alefuono alefuone Aligbo na agbaghara Aligbo na agbaghara na nwanyị kwesịrị ichekwa onye domere ya n'ụlọ awụọ n'onye were n'onye domere ya n'ụlọ renshi ndị iro na ndị ka anụ nụrụ ya yara ihe ị ga-eme mee ihe Chineke alefuo no Chineke alefuo aga m ekwu maka ihe na m aga agwa gị eziokwu yara ihe ị ga-eme mee ihe otu mgbọrọgwụ ka dibịa ji kiri ibe ya nwanyị we security threat either wicked one will not stand with you Chineke alefuone nwanyị we security threats as long as gị na ya na-agba izu Chineke a ga-enwe maybe possibility na ihe ị ga-atake na ya ihe dị mkpa ị ga-atake na ya ọ ga-eburu ihe vevedum jee gba ndị ọkọta ọka ịnọ n'ibe ya jee gba ndị iro Chineke alefuone Aligbo na agbaghara Aligbo na agbaghara Chineke alefuone na nwanyị puo n'uchu Chineke kem aga m akpọchalikwe ihe taa Chineke hit na-eme m ihe ewu sọma Chineke alefuono kanụ nta anwakwala nwa bịa asị m stọpụọ don't try it mụ na ga wee enyi for years and years don't try it anwakwala nwa asị m kwụsị anwakwala nwa asị m na mwepụ this video maka ana m ekwu okwu nke m before ahead of time ọ ihe Chukwu mmụọ nọ n'ala anyị ji open my eyes si m na nwaanyị ewu cancer no cancer to Nnamdi Ezebiro, no cancer to IPOB, Osetiene, Chileke, I am the working the one. I am the working the one. I am the working the one. Habu monyamuma, Hebube chukuna kamjaga, habu monyamuma. Ebube Chineke Jindumo abụ m onye amụma Master Prophet ịbụ onye amụma Ebube Yahuwa Jindumo abụ m onye amụma ka m kpọta Divine Mother ka ọ gụna m uri ya Chineke alefuone Chineke alefuono le Divine Mother ka ọ gụọ na m uri ike ji aba mba ka m wepụ efule abụ m onye amụma amara Yahuwa ji ndụ m abụ m onye amụma ebube Yahuwa ka m ji aga Master Prophet ịbụ onye amụma asị m elu ụwa nụrụ olu m n'Igbo onye amụma ma ike Yahuwa ka iji aga ike dị anyị isi ịbụ onye amụma amara Yahuwa dị ndụ gị amara oke ọnụ ahịa n'ebube Yahuwa Kijaga ebube ndị nsọ ịbụ onye amụma asị m ụwa nụrụ olu m n'ihi bụ onye amụma ike Yahuwa Kijaga ike ji aba mba ịbụ onye amụma amara Yahuwa dị ndụ gị ịbụ onye amụma
Mebube Yahuwa kijagae ebube ndị nsọ abụ m onye amụma asị m elu ụwa nụrụ olu m na abụ m onye amụma ike Yahuwa ka ndị agae ike ji eme nganga abụ m onye amụma Mamara Yahuwa jindumo amaro kono ahia abu monya mumae mebube Yahuwa kandiaga ibonya muma master prophet ibonya mumae ma ike Yahuwa abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye master prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye amụma Yahuwa na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye master prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa Okorobịa dị mma, Master Prophet, the awakened one, ihe kwuru na-eme okorobịa dị mma, Master Prophet, the awakened one, ihe kwuru na-eme okorobịa dị mma, onye amụma Yahuwa the great ya ihe kwuru na-eme okorobịa dị mma aka na-agwọ ọrịa onye amụma Biafra anyị sokwa gị n'azụ okorobịa dị mma onye nsọ Chukwu okike bịa ma okorobịa dị mma ihe kwuru na-eme okorobịa dị mma onye amụma na-eme mma okorobịa dị mma anyị sokwa gị n'azụ okorobịa dị mma Now, can I continue on this woman? And want to show something, or I got here before you. So with the red light, you are authorized to stop. You must stop. So this is why we have laws, and laws must be obeyed. Otherwise, you will have chaos. Okay? So I may not be saying a lot on Facebook, on social media, but I do quite a lot. And because I am burdened with so much, so much for a person my age, all I ask is God's strength to keep me and guide me. And stay my tongue, stay my hands, that I may stand and speak at the appropriate time. As you all know, we went to Sokoto. I was not meant to travel that far, not yet, at least. Some of you know, some of you do not know that I had a major surgery. When my link goes live,
a part of me will be revealed at least every once a month. Okay, so I need our people to understand and to know me at least, because some people don't know me, some people don't know anything about me. Some people choose to create some narratives about me. I'm less bothered about that. And in time, all that will be set right. But let me not deviate further out. We don't need to know you. We don't need to know you. Ihe anyị chọrọ ịnụ ịbịa gwa anyị ihe Nnamdi Kanu kwuru. Nnamdi Ezebiro, Supreme Commander of the Indigenous People. Oh, ihe anyị chọrọ ịma. Anyị achọghị ịnụ ya bullshit. Iwu do onye ka iwu. Ole nwaanyị owudo onye. We don't need to know you. The thing ị kwesịrị ime ịpụta yesterday we gwa anyị na o nwere ihe na-achọ ịkpọ aha. Ị kwesịrị gwa anyị na onye ndu Nnamdi Kanu or Supreme Commander or Nnamdi Kanu or Nnamdi Ezebiro or whatever ị na-akpọ ya. Anyị mana ihe na-akpọ ya wụ Maazị Nnamdi Kanu. Ị na-akpọ ya digi. Ị na-akpọ ya digo. Olesi ma nkwucha ihe na ga-echenji kpọwazie ya digi. But program ị mere yesterday egechara m ya. Onwe mgbe ị kpọrọ ya digi. Onwe mgbe isi my husband. Nye isi wụ Nnamdi Kanu. Maazị Nnamdi Kanu. We understand. You are no entity. You are non-entity. You are nobody. Na IPOB, you are nobody. Or within Nnamdi Ezebiro, you are somebody. Within Nnamdi Kanu, you are somebody. With Supreme Commander, you are somebody. Without Nnamdi Kanu, you are nobody. And you have shown yourself that you are not with Nnamdi Kanu. You are not with Nnamdi Ezebiro. You are not with Supreme Commander, so you are nobody. You are nothing. Yende na-akọ dị ka onye egburu ogwani. Ele odo onye na-akọrọ ya. Ụmụ nwoke ji nwaanyị ka na-akọrọ this bullshit. Ele dị ndị ị na-asọtọcha ọnụ nshi na-akọrọ no this bullshit. Ị kwesịrị ịgwa anyị ihe ịọ ga-ekwu otu ovevedu ihe Supreme Commander kwuru. Ama m na ihe niile bullshit niile ịkọga ya n'akwụkwọ na-agụrụ n'anyị ihe ị nwetara from AI. Ihe ndị agwara gị ga-eweta from AI na-agụ ya n'akwụkwọ nwee ka ikwu gị from ya intellect. Ịkọga ya n'akwụkwọ, I understand. Ama m ihe ị kwesịrị ime lekwe ihe Nnamdi Kanu kwuru. Ọ lekwe ihe Maazị Nnamdi Kanu kwuru. Ọ ga-asị lekwe ihe di gị kwuru. Ya wuru na ọ di gị. Ya wuru na ikpere na ọ di gị. Ga-asị lekwe ihe di m kwuru. And no ihe di gị kwuru. Or no ihe di m kwuru. Ka ị ga-eso. But no. Ga-rebuke onye isi. Asụga m ya n'Igbo. Achọrọ m ka eti m ụka n'ọnụ. Gị na-agba ụkwụ onye isi wụ nna nwa gị. Gị na-agba ya ụkwụ. Gị na-challenge orders of onye isi wụ nna nwa gị. Gaa kpọrọ nwa gị na-eje na-eme ngele with ndị shi ọtọ gbawa nne ya. Gaa kpọrọ nwa gị na-eje eme ngele with ndị shi tonda gbagbuo nne Nnamdi Kanu. Gaa kpọrọ nwa gị na-eje gị na ha na-apịtọ na-egiri na-ebibi. Chineke ele na planet this woman nọ n'ime ya. Which planet ele mkpụrụ mmiri nwaanyị na-aṅụ.
Madam Cancer, ele mkpụrụ mmiri na-aṅụ, ele onye na-aṅụ ihe. On a imaginary planet, nwanyị nọ in a state on our baby. Ye feel na men arrive in that state. I know one banana different place that have seen and seen where there is no witch and there is no witcher. Ejene bo enwe ihe ọzọ nọ ne hu ihe wu ebe ike nọ n'elu ụwa bidoro. Apart from that place enwe ihe ọzọ. Anya ejene bata no kwa na this state pretend as if na enwebe ihe anyị hụ. Nwanyị na-enwebe dị oje onwere ike transcend the mind. Nwanyị onwere ike ime astral travel, onwere ike ịpụ je gba mmadụ aka ntị. Nwanyị onwere ike nọ n'ụlọ ya pụọ je kwụọ mmadụ aka ntị, onwere ike ịpụ je ma mmadụ ụra somewhere. Onwebe ihe. She has not transcended the mind. Nwanyị onwere ike imeditate for 1 hour without ara ịgbapụ ya. Yana akronya akuka about transcending the mind, which you have not transcended the mind. If you transcend the mind, then your soul and your spirit would have been in peace with everybody. But immediately jidere Nnamdi Kanu onye isi wu nna nwa gị ga join ya ndị iro ma abandon ụmụnne. O bidoro na mgbe eji ga-eme nne na nna ya abandon join ya ndị iro. Gị na ha na-eri, gị na ha na-apịtọ. Ga-apụta na e-presentịrị n'anyị no give the victim. No, they are working the one na-victimize gị. No, they are working the one na-push the narrative. Ama m na ihe niile ikwu ka ịkpọga aha. Na enwere someone always. And they make sure say, so-called they are working one. I am an awakened one. Buru amụma Biafra. Enweghị onye nọ n'ala Igbo buru na amụma ihe mere na mmezu n'ihe gbasara Biafra. Eburu m amụma Python dance. Eburu m amụma na a ga-egide Nnamdi Kanu egide. Buru amụ this useless idiot na parade Donald Trump. Buru amụma Donald Trump in 2011. Kwuo ya bịa na mmezu. Buokwa amụma na a ga-enwe second Trump ya bịa na mmezu. Nwanyị hụ na ihe. Enweghị onye amụma n'elu ụwa ga-ebu amụma atọ ya ha bịa na mmezu without my own ịbịa na mmezu. Enwe onye amụma ọbụla nọ n'elu ụwa onye dibịa si ha bu amụma atọ na anyị bu atọ declare date and time mgbe something ga-eme otu ọ ga-eme nke ha bịa na mmezu nke m ga-abịara na mmezu. You can't beat that. Nwanyị iwu onye ka iwu ihe anyị chọrọ ka egbe anyị ihe Nnamdi Kanu kwuru. And as long as it's like clear that you are not representing Nnamdi Kanu, then you are nobody. You are non-entity. As long as it is clear that you are no longer Punona Gidigam with Supreme Commander, you are nobody. The Pandorian box is like a game. And I'll go to me gato a fully kagene. Because you were in Nnamdi Kanu Jiwoko so. You were in a Supreme Commander Jigwe Guriegu. You were in a Supreme Commander Jinana Ego. With nde abateki ibegi ndo kotoke ino ana atụrụ ego gị na-eri na-ekele mo ị na-ede ka ọrịa na ị nwere kansa na ị nwere ke ana atụrụ gị ego ndị na-atụrụ gị Simon Ekpa ha na-atụrụ gị Barcelona eji maka na-atụrụ gị Kanu nta ha na-atụrụ gị nne ya anya na-atụrụ gị ana atụrụ gị ego gị na-evu na-ekele mo. Go and look for work. Je chọrọ ọrụ in England. They are working the one in a journal every week. Je chọrọ ịga hapụ ịchụgharị na-achụgharị ndị POB n'azụ na-anakọ ego iwe onye agbata eke iwe onye ọkọtọ oke n'ọnụ the first ọkọtọ oke n'ọnụ agị onye isi ndị sabo ogi sabo ntị ike you are onye isi ha.
nsogbu enwere ọ gị nsogbu eme na-eblem Simon Ekpa no ebelemokwala Simon Ekpa nsogbu enwere na Biafran land ọ gị ya wụrụ na ị hapụrụ ka Ojiọfọ rubere na Supreme Commander ntị agara enwe egida ga-agba ọzọ ya wụ na ị hapụrụ ka Chike Edoziem rubere na Maazị Nnamdi Kanu ntị agara enwe egida ga-agba ọzọ egida ga-agba ọzọ enwere na Biafran land all this useless efulefu nwaanyị ọ ya challenge gị Nnamdi Kanu ọ chọrọ iteki over IPOB ọ chọrọ iteki over IPOB ọ chọrọ ịkapụ Nnamdi Kanu take over ọ chọrọ iji aka ya chuzuo onye ga-elidi IPOB ọ kọwaga na ya gara na prison na-agwa Nnamdi Kanu ihe ọ ga-eme na-agwa Nnamdi Kanu ihe ọ ga-eme na-agwa Nnamdi Kanu ndị na ya ga-arụ ọrụ na expendere 1 week ka ọ sị no 2 weeks at the end of the day Supreme Commander say something must be wrong with you. I'm paraphrasing. So ya pụtazie turnuzie tiger declarezie war against Supreme Commander jezie kpụrụzie ndị iro na-akọrọ na ha ihe niile na-eyi ihe aja n'ukwu si ha kparịma Nnamdi Kanu ha kparịma Nnamdi Ezebiro achụọ Chike Edoziem ya pụtakwa na-akọ ihe ka anyị gerecha ihe use this efulefu koga Chineke video here too long I'm a mission because I don't want to stay here. We visited Mazi Nnamdi Kanu in Sokoto. We spent a week. And what myself, our brother Bright Chimezi, and our brother Chiwendo, I can't remember the surname now, myself and then Nabi came, of course. We visited Mazi Nnamdi Kanu. And every single day, the conversation that I had with Mazi Nnamdi Kanu, I have continued to have with Mazi Nnamdi Kanu, is the importance of the world looking at us. It is very important. If you are not aware, if you do not know, if you are not conscious that we are being watched, I want you to know that today. Okay? All of these are tied in this narrative control. I'm getting someone wanting to join me on video. I'm sorry, you cannot do that. Okay, please. Perhaps another time when I'm having a different kind of broadcast, then you can join. This is just for me to speak. Okay? So, I have always laid out the importance of our unity whenever I speak with Mazi Nnamdi Kanu. When I visited Mazi Nnamdi Kanu in 2024 in the DSS, with the help of Mazi, late Senator Ifeanyi Ubah, God blessed his departed soul. Whoever gave you people that narrative that you're flying around, how he is Mazi Nnamdi Kanu's enemy, is who I do not know. Even before I visited Mazi Nnamdi Kanu in 2024, late Ifeanyi Ubah had already visited him several times. Was providing financial support. Okay? And he made sure that I saw Mazi Nnamdi Kanu because there were some plays around me not being able to see Mazi Nnamdi Kanu that weekend. I'm not here to talk about people that I'm not in the mood to speak about them today. When I'm ready for them, I will speak of them. But today is centered around narrative control. So when I saw Mazi Nnamdi Kanu in that,
legwe ma financial support orukwuru Mazi Nnamdi Kanu aka ele onye enyere financial support o ya ga-enye the financial support ka enyere ihe nye Mazi Nnamdi Kanu ka enyere ihe egide something na ha pụtara na ọ na support na ọ na-eweta financial support. 2024, I told Mazi Nnamdi Kanu, these are the narratives flying around. These are the narratives flying around. And before that 2024, I have sent messages to Mazi Nnamdi Kanu through Barrister Ejiofor, through my sister. And I said, I had a vision. I don't dream. I see things. When you go to Sokoto to see Mazi Nnamdi Kanu, ask Mazi Nnamdi Kanu if everything happening today, if he was aware, if I ever made these things aware, years before they happen. Constantly, ihe na-akpọ ya wụ Mazi Nnamdi Kanu, constantly. The Mazi Nnamdi Kanu na-apụta ya n'ọnụ frequently. O mebe mistake mbụ si my husband, or ekwube before my husband. You nekwu Mazi Nnamdi Kanu, or shibe my ima out of the abundance of heart, the mouth speaketh. Out of the abundance of heart, the mouth speaketh. O nwere ụmụ nwoke na ụmụ nwanyị, di na nwanyị, maybe nwanyị na-akpọ die nkem, die na-akpọ ya nkem or mine or whatever, or honey or sweetie. Ihe mgbe ọbụla ị hụrụ that woman, ihe ọ ga na-asị, agwara m nkem, agwara m honey m, agwara m sweetie m, agwara m odogwu m. Ịghọtara? Because ihe ewu ihe nọ that woman n'ime, and every time ọ na-refer di ya, ọ ga na-refer to aha ahụ ọ na-akpọ di ya. So ihe nwaanyị na-edeclare abundant of heart, ọ hụrụ Nnamdi Kanu supreme commander, onye ndu, ọ hụrụ ya as naanị Mazi, ọ hụrụ ya as something else. Out of the abundance of heart, the mouth speaks. Let's continue. I'm not saying anything, but I'm just trying to analyze them. Years before they happen. Okay? So I said to Mazi Nnamdi Kanu, the Nigerian government's intention is to make you irrelevant. We are dealing with a government who is not just evil, but they carry propaganda. They carry a sudden hatred that has lived on for years, planted by the British government from the inception and the creation of that contraction called Nigeria. And the very people at the receiving end are the Biafrans. So it is very important that we understand our battle, the people we're dealing with, and how we must fortify ourselves. That every single time you are taken, that you are kidnapped, or however it is that you are incarcerated, it is imperative that everyone stands as one. That everyone stands under the command and control that you have set until your return. But that has never been the case. Who actually... Yes. Everyone should stand as one. Why don't you stand with the siblings of Nnamdi Kanu? Why is that you continue to undermine them? All along, all this time, every time AG Nnamdi Kanu, Gineme family undermined. Now fight against them.
Gina hane a change peace. Emesha amu. Ele ihe mere na-eji nwee gida ga-agba ọzọ every time eji Mazi Nnamdi Kanu. Gina nne na nna ya na ụmụnne Nnamdi Kanu nọ na war. Why? Why? I kwesịrị unite even the family of Mazi Nnamdi Kanu ka gị na ha na-arụkọta ọrụ. Ya wụrụ na i united, ya wụrụ na i join Kanu nta, ya wụberikwe na o nwere ihe statement or whatever Kanu nta mekiri na ya wụrụ na gị na ha work together, ọ ga-awụ strategy niile gị na ha na Mazi Nnamdi Kanu na Kanu nta na Emmanuel na nne nna na-eji ahụ ya na prison everyday nọ na ha ga na work ya together, akara enwe nsogbu. Beto na ịhapụrụ ha jee join ya ndị iro and kwụrụ with ndị iro isi na from photo na over your dead body na you make up your mind that you will fulfill it, continue na-eme ihe na-eme echenjikwala, because you have proven that you are not with Nnamdi Kanu, Nnamdi Ezebino, supreme commander of the indigenous. You have proven, and you could clearly now the decision of Nnamdi Kanu na ga support him. Now the decision of Nnamdi Kanu, he may appoint the new brother Akwahe Chris or whatever, the new DOS head. Na ga support him. No only support DOS led by Edoziem. No only nani support. That means ịgbagha n'okwu Nnamdi Kanu, Nnamdi Ezebino, onye ndu supreme commander. Edere na code of conduct in IPOB that it is only the head, the leader of IPOB, onye ndu, that can remove and sack this useless woman. Ekpehu na Nnamdi Kanu nwere authority to remove and sack. Okay. That means one in undermine the authority of the supreme commander of the indigenous people of Biafra. On may undermined. And all putra koro na ya na challenge Nnamdi Kanu, na ya na challenge Nnamdi Ezebino, na ya na challenge supreme commander. Na one Nnamdi Kanu koro after 5 years on the ground na sabotage Nnamdi Kanu. Afuputa ya fuo ya ahụrụ ya pụtazie na-eji bịa na-emekwe the same thing omege in the hidden place. Why not nwanyị just say, hey, onye ndu etake any decision or use onyo ona use my husband has taken a decision. I'm not really difficult to use the word husband. I can understand. No, this idiot difficult on Nnamdi Kanu, Nnamdi Ezebino, supreme commander. This useless woman cannot say my husband to onyendu Nnamdi Kanu. So Nnamdi Kanu drenawani inferior. Well, let me tell you something. And thousands and thousands of Biafran maidens God willing can Nnamdi Kanu were their husband. I want to tell you that. Because they will be happy. It was supreme commander, my husband. But it is so prideful. It was Nnamdi Kanu, your husband. For 2 hours or 2.5 hours of video. And when we make her, you only shake it one Nnamdi Kanu, my husband. And when we this a full mehronia, one Nnamdi Ezebino, my husband. Ihone mebu okwegi. Ya wuru ni ihone na emegi. It one Nnamdi Kanu, my husband. Then you don't represent Nnamdi Kanu. Then you cannot speak for Nnamdi Kanu. You cannot speak for Biafran people. You cannot speak for the leader of the indigenous people, because you cannot say that Nnamdi Kanu, my husband. Gena boya. Mazi Nnamdi Kanu. You can say my husband, because out of the abundance of heart.
The German said, of Liebe comes from Magen. That means ịhụnanya na-abịa shiri n'afọ. Ihe niile asịkwa out of the abundance of heart, ihe nọ gị n'obi. Ya wụrụ na Nnamdi Kanu wu di gị, ọ nọ gị n'obi. Echi ịkpọ ya aha before gasị di m, before gasị Maazị Nnamdi Kanu gasị hey di m achọrọ m ịdị na-ekwu okwu di m all the time, but achọrọ m ịdị na-akpọ ya Maazị Nnamdi Kanu ka ọ ghara ịdị ka ihe ọwụ family business. But out of the abundance of heart, ị na-akpọ ya Nnamdi Kanu or Maazị Nnamdi Kanu from the abundant heart, because you know that spark of no digi is not there. And the granting, Igwara Lolo Chimezie that Supreme Commander was not with you for over 1 year. So that means over 1 year or 3 months, Nnamdi Kanu gene communication. And the last time I check, he busy n'ụlọ nga Nnamdi Kanu be before a kidnap. That means you have moved on. So that's why this wasn't in you. That's here Nnamdi Kanu with him. After today, okay, it changes. The nap was here, dear, because a fully fool. Ishi Nnamdi Kanu jaja. Yeah, we ishi. Receives the most painful experience. One, Potaneji, onwe ike ime m address as dear. One year we came my address is my husband. Is Master Prophet who my husband or whatever. Then again I just not Master Prophet, you make say my husband. Mbo one na de ho. Mbo one na de ho. Na enwe pride. Ima address dear in the open as dear. Then what is the need you that a fully funulo? Why a reason you get that useless person no na akparaini? You get with a guinea akparaini just nketa so that get patanulo nketa na efe God na gena raga wingoge nketa na efe God. Then he would go igeji me also na feed somebody na adịghị na Chineke amamu the word m ga-use somebody na-enweghị the joy esi na-ewu die in the open place na-enwe ike defend gị. Somebody ga-echuzu ndị iro more than gị, chuzo ndị iro more than nne gị, chuzo ndị iro more than nna gị, chuzo ndị iro more than ụmụnne gị. Yes, say na it's time to choose. Ye choose to kwandino more than gị n'onwe gị. Ele hi ga na akpara ya nri. Ele hi ga na eji na ewesi ego on that person. The ashamed. O nwere ihe na-ekwu na Bible which I don't promote, but I'm not insulting anybody. I say if you are ashamed of me in the present or in the world, I will be ashamed of you in the presence of my Father. I don't promote foreign religion, but I'm not insulting anybody. So, onwehu that boldness is Nnamdi Kanu, my husband. Onwehu that kind of Chineke biko man, I don't know what to say. Let me leave that subject. Odengama abega na ihe ọzọ. Can you continue? But don't make it clear. Onwehu any relay. Come up a subject because whenever Mazi Nnamdi Kanu is arrested. I leave you to answer that question. I leave you to answer that question. So I have spoken about unity, I have spoken about discipline, and I have spoken about the understanding of the purpose to why we're here.
But every single time, or every time Mazi Uchechi is incarcerated, one single person, a sadist, filled with poison, festers everyone's mind and starts to build a narrative. Oh, they want to take Mazi Uchechi's position. They want to take Mazi Uchechi's seat. Nobody. Biko, ele do onye nwaanyị na-eme adres. Ele dị onye nwaanyị na-eme adres. Onye ka disi idiot na-eme adres. Ka anyị gene this idiot. Is taking Mazi Uchechi's position. Ele onye nwaanyị na-eme. You have no proof of any. You just create a picture. You create a narrative and then run with it. Those who have the same feelings as yourself, those who have the same perspective towards the people in the leadership, they already they are your they follow you, and then you start to sing your narrative all over the place, causing chaos. Causing chaos. Forgetting the people who are at the lower food chain. In a state. Those who are locked away that nobody remembers. How many? I'm sorry. One year on a state in your model. Because track record of sabo and sabotage. Aba aropo. Egida ga bozo. Wani has shown that she has the quality of Delilah. She has shown that she has the quality of cancer. And she will soon shown that indeed she is the Winnie Mandela of Biafra. It shall come to pass. It shall come to pass. Because the state wani no ni meye Okroswana Njaba. Okroswana. To the extent he rebuked Nnamdi Kanu on his decision to choose a new DOS. And by doing this, Oyine Edoziem na ndotu ye, Ogwala hand that akrum with you. Can you continue the now fight Nnamdi Kanu? Kamishigi, Amama, I may play chapa all these things because but when yende bribo kuru na program nkare like erotoaka, maybe you have to just keep quiet and let's listen to this idiot. Can you get it? Lekwe? Nyawo program emege today. Nyawo number one person na akpari Nnamdi Kanu every day. Nyawo nde na arụ. This Patrick 7 years ago, ya onye na abata na program all the time. Na achi gwa m ihe m ga-eme na ihe m ga-ekwu. Na otu m ga-eji support Nnamdi Kanu. Na mgbe m ga-eme program na mgbe m na-ga-eme program. O so etinye na ya wuzi the ground zero of Sabo na Italy. Lekwe ndị ha na Madam Cancer na-arụ ọrụ. Lekwe ihe awụ platform with this guy na-achọghị ịkpọ aha. Ihe awụ na platform ya, ihe awụ 19th of June. Lekwe ihe ọ dere. IPOB suspends office of leader. Radio Biafran director position indefinitely. Sorry. Ihe awụ ndị ha na Uchechi Mazi Uchechi cancer na-arụ ọrụ. Agị bupụtara onwe gị. There is nothing I can do. Ihe awụ ihe nọ na platform with this guy na-achọghị ịkpọ aha.
ihe awụ ndị ha na Uchechi na-arụ ọrụ on a daily basis. And mgbe Uchechi mege this program or rebuke any of those persons, Uchechi rebuke any one of them, because Uchechi is the one directing them. So Hana no Sokoto DOS and then Nnamdi Kanu's family cannot lead Biafrans. Ichiri gbam na Mazi Kansa ahụ be ihe. Ndị Igbo biko kwenu gbakwanụ m. No chiri gbam na Mazi Kansa ahụ be ihe this guy na-post. Ichiri gbam na Mazi Kansa anọghị mgbe ha na-akparị Nnamdi Ezebiro 1 week ago, 2 weeks ago, nọ n'obeye. So mkparị ndị ha na-akparị ya, ọ gịnị mere o rebuke ha for insulting the leader? Ichiri gwa m na this useless woman ahụhụ na-asị na ha ewepụla Nnamdi Kanu as their leader. Onye ichiri gwa m. So nwaanyị ahụhụ na-asị na ha ewepụla Nnamdi Kanu as their leader. So ọ gịnị mere ọchị ha stop that nonsense? Ichiri gwa m na nwaanyị ahụhụ na Mazi Nnamdi Kanu na ya ma na Mazi Nnamdi Kanu emena appoint a new DOS, head of DOS. Ọ gịnị m na okwu ha okwu ihe gbasara ya ne? Because o puo n'utu. O puo n'utu. O fili na Nnamdi Kanu dị irrelevant. Onye ojije na prison na-achọ ka corrupt all the mind of the supreme commander. Nnamdi Kanu say, what are you trying? I'm paraphrasing. Ndị Igbo, ihe awụhụ nwaanyị a na-alụ alụ. Ihe awụhụ nwaanyị a na-alụ alụ. Onye si n'imi nkịta dị ya mma, ya gburu ihe ya taa ya. Ịnụ na nsogbu. Ndị ino gị wụ onye nwaanyị gị gara aga kwina. Aha na-egbu gị na-akpa gị na-akọtọ gị ya kwuru with them. Ihe isi na ọ dị mma ya mere nwanne gị, mere nwanna gị, mere nwa gị, mee na ezinụlọ gị. Chineke. Many of you have woken up one morning, walked to prisons and asked, are there any IPB members locked up here? You don't. The ones that their parents or their fathers or mothers are locked up, who caters for them? Do you care? Mazi Nnamdi Kanu once, I think, sent how much? Almost ₦1 million to a moron. Where is the wife of a consul? Oh, she's run off with another man. She's living with another man. She abandoned her children. She did this. You lay accusations and propaganda against people who are not there to defend themselves, just to get peanuts. One thing you must know is that Ikonso was someone whose death. Do you hear what this woman just said? That Mazi Nnamdi Kanu once sent ₦1 million to a moron. No, ihe nwaanyị kwuru na Nnamdi Ezebiro sendere na a moron ego. That is criticizing Nnamdi Kanu on a, that is Kandezu ne grant.
elu otu Nnamdi Kanu ji were ego jee nye Emoron mgbe o kwesịrị inye ya onye ọzọ. So ihe ewu ihe ya na Nnamdi Kanu, ihe ewu ihe na onye ndu, ihe ewu ihe na Supreme Commander kwesịrị ikwu n'ụlọ ya pụta na-eji na-eripiku Nnamdi Kanu nwaanyị hụ ji were ego jee nye onye ọzọ. Chineke ịmakwana egere m ihe bata aghọtaghị m igbu ka m ghọtara ya na Nnamdi Kanu were n'ego jee nye Emoron. Ka m lee magma aga back a little bit ka anyị gere dị ihe biko. I don't want to go far. Members, how many of you have woken up one morning, walked to prisons and asked, are there any IPB members locked up here? You don't. The ones that their parents or their fathers or mothers are locked up, who caters for them? Do you care? Mazi Uchechi C once, I think, sent how much? Almost ₦1 million to a moron. Where is the wife of a consul? Oh, she's run off with another man. She's living with another man. She abandoned her children. She did this. You lay accusations and propaganda against people who are not there to defend themselves, just to get peanuts. One thing you must know is that Ikonso was someone whose death pained Mazi. So on the 20th of June, Mazi Kansa Mege accused Supreme Commander of Indigenous People of Biafra for abandoning the wife of Ikonso. Because nunike de because no deni ede yenwani ukuru. Because deni ede yenwani ukuru. Also that Mazi Nnamdi Kanu sent almost $1 million to a moron. Instead, he sent there to while one Ikonso, nobody is taking care of her. So Omega accused Supreme Commander Onyendu Nnamdi Kanu for abandoning the wife of Ikonso. Mgbe nwere nsogbu, ele ihe o chọrọ ime. O chọrọ ime ka ụmụnne anyị na-eme ihe siri ike ka ha pull from Mazi Nnamdi Kanu. Nwaanyị uwe dog whistler. Ọma otu na-eji create nsogbu aghara. Onye oji tige Ikonso into this thing. Ele ihe anyị na-ekwu nwere ime with Ikonso. Or a dog whistler. Ọ na-eme undermine Nnamdi Kanu, Nnamdi Ezebiro. Bikono, somebody uniki de ihe nwaanyị kwuru. Ọ sị that recently that Mazi Nnamdi Kanu sent almost $1 million to a moron, while the wife of Ikonso just water. Ihe onye kwesịrị dị close to mmadụ kwesịrị ikwu. Ihe onye ṅụjuru mmiri ara afọ kwesịrị ikwu. O kwesịrị ịpụta n'ezi rebuke Nnamdi Kanu. This is sure too. O kwesịrị ịpụta n'ezi may undermine the Supreme Commander of the Indigenous People of Biafra. Ndị ọzọ megodi undermined. Nwaanyị o kwesịrị ijoin na ndị ga-eme undermined. Edoziem mebidikwa ya undermined. Ndị otu ya emedikwa ya undermined. Useless nwaanyị o kwesịrị iso, o kwesịrị ịpụta n'ezi kwuo okwu ga-eme undermined Nnamdi Kanu. Or if ikwu ihe ga suggest na decision Nnamdi Kanu adị mma. Or na enwere onye Nnamdi Kanu Supreme Commander nyere ego, ọ na-ekwesịghị inye, na o kwesịrị inye onye ọzọ. I kwesịrị ịpụta n'ezi bịa kwuo ya. Nwaanyị ọ na-eshini ele ngono osheri nri. Ele ngono osheku ume. Nwaanyị ụbụrụ ya o tinye n'ime ala. Ọ na-ehe m na-achọghị ịkpọ aha ka a ghara
ịghọtara nnọ ma ihe ele nwaanyị ọṅụjukwere mmiri ara afọ nwaanyị enyekwara ya ara amụrụ ya n'elu nkwụ amụrụ ya n'elu osisi nwaanyị ọwụghị onye Igbo. The last time I check, Divine Mother gwara m na mgbo ejeje ịlụ nwaanyị mgbe ahụ ọ nọkwa na Biafran land o jikwa ọnụ ya jikwuo ya mgbe ahụ ọ bịabekwa ala bekee before this idiot ejebekwa ala bekee before ọkwa Supreme Commander hụrụ ya n'ụzọ nga ọ na-akpagharị Supreme Commander ama na ọjọọ na-akpagharị na village hụ ya kpọrọ iji kpọta ya n'England. Divine Mother, I have to say this. Divine Mother gwara m na mgbe o jeje ịlụ nwaanyị na ya rọrọ nrọ gba nwanne ya nwoke si ya don't marry this woman. Ha niile na-asị hey na nrọ Divine Mother na-eme eme na nrọ ya na-eme eme na biko kwe biko biko ha na-ekwu ya ha na-ekwu onye ọbụla na-ekwu asịkwa na ha niile agwa ya si ya alụkwala nwaanyị mmadụ abụọ na atọ asị na ihe ahụrụ na alụkwala onye alụkwala ya. Supreme Commander eshenti jelụọ ya eshe ojeje ịgba nkwụ ya ekuru Supreme Commander ha sị ya akwa anyị gwara gị agba akwa ka na-ekuru ya na-eje ha gwara Supreme Commander don't alụkwala onye mmadụ abụọ onye m chiri ịkpọ aha ya nwụrụ anyị Divine Mother onye ka ọzọ achọ m ịkpọ aha ya onye ahụ si ya don't go. Eruo that day Divine rọrọ nrọ si na ya rọrọ nrọ na ije na-eje ịgba nkwụ nwaanyị ekuru gị moto abịa buru gị that very day ka ihe hụ mere. Nwaanyị o kwesịrị ịpụta n'ezi nwaanyị iko nsọ onye ụmụ Biafra na-eme ihe siri ike iko nsọ nwa onye ụmụ na-eme ihe siri ike mana ọ dị ya and even ụwa ziri ike kwukwuru ya. Now ka m kụzie ihe Divine Mother rọrọ nrọ si na ya rọrọ nrọ that ụwa zuru ike ga-ekuru gị ihe awụ dị nrọ and ama m na ihe awụ ha achị achọbụghị m ịkọwacha ebe ugbu a ka nkọwa. Divine Mother gwara nwanne nwoke gwakwa mma ya gwakwa family member si na ya rọrọ nrọ ụwa zuru ike ekuru ihe ngojeje ime wedding. Ha sị ndị mana okwu ya na-abịa na mmezu asị nwa m ejene eti n'aka ejekwele ya eshenti je ekuru tụkwa ya. Mazi Nnamdi Kanu well knows that is a fact. Nwaanyị has been undermining Nnamdi Kanu since 5 years. And finally, the Supreme Commander make changes in accordance to IPOB Code of Conduct that only the leader, Onyendu, can remove, hire, and fire. And Mazi Nnamdi Kanu has exercised his right. Nwaanyị apụta na challenge Nnamdi Kanu. That means we believe Nnamdi Kanu nwere authority in IPOB. Onye oji say na IPOB doesn't belong to Nnamdi Kanu. Shut up! IPOB belongs to Nnamdi Kanu. Useless efulefu. Nnamdi Kanu. And for you to mess with the children, you're in big hot soup. This thing you're running around and creating narratives all over the place, jumping like moron, will not save you. Just mark today's date. Watch and see. Now, why is that a battle for narrative control?
The deeper consciousness behind why there is a battle for narrative control goes far beyond politics, IPOB, or even Africa. It is rooted in human psychology, power, identity, and survival. When you explore it at that level, the whole thing becomes clearer, sharper, and almost inevitable. We all have sacrificed one thing, two things, three things, or more in this struggle, in this movement. Why is there so much hate? Why is there so much greed? Why is there so much pain towards another person? Hello, no filiri na no luani. Ọ dị ka anyị nọ na classroom, teacher na-agwara anyị okwu. Nwaanyị mege address ndị Biafra. Ụmụ nwoke asif ma ọyawu teacher ha. Can I continue again? Why is there so much wickedness? None of you has empathy. Empathy. Single empathy. Why can't you have space? Holding space for one another at a time critical as this. Holding space, it is what makes families to hold on for one another, to hold on for the other person. You hold on for that other person. Why? Because you are of one family. You may not always agree, but it is not your job is not to kill, not to disseminate, not to destroy, not to damage. I have about 8 roots in human psychology for this, but I will mention just one for now. And as I said, you will get most of these teachings as soon as the links go live. One of these roots is the emotional root. People are easier to manipulate and control when they are angry or afraid. Narrative battles always target emotions because of anger, which blinds, because of fear, confusion, and division, which destroys. Underline the word destroys. So if you control how people feel, you can control how they think. This is why fake accounts push outrage, panic, suspicion, internal fights, ego battles, false accusations. It is an emotional warfare. But is this new? No, it is not new. Africa has seen this before. Let nobody think that what we are facing today has never happened before. This playbook has played many times. It has played many times in the past, still playing to today. In Angola, Mozambique, in Guinea-Bissau, Portugal, they use fake stories, planted agents, and propaganda to divide the liberation movement. In South Africa, the apartheid regime tried to hijack the ANC's narratives with misinformation and infiltration. Lumumba faced the same thing. Fake letters, internal betrayal, and external propaganda. Nkrumah too. Psychological operations were used to weaken the people's confidence. The strategy is always the same. Confuse the people, divide the movement, and weaken the struggle. Not just in Africa, Europe has used the same tactics. It is narrative warfare. So narrative warfare is not an African problem. It's actually the Europeans who perfected it. The Nazi Germany controlled the entire society with propaganda.
The Soviet Union used this information to infiltrate movements and rewrite truth. One of the results, or one of the products of misinformation and narrative twist is rewriting of the truth. It changed the story and rewrite the truth. In Northern Ireland, psychological operations were used to divide communities and control the story. The strategy and method never changes. That strategy to create fake voices, spread confusion, and destroy unity does not change. Now, come to our own history, the Biafra genocide. We don't even need to look far. Our own history carries the clearest warning. During the Biafra genocide, over 2 million of our people, or 2 million of our people died. While the world was told it was propaganda. Nigeria controlled the narrative. Foreign powers supported the lies, led by Britain. Fake stories were used to justify the war. And then you have the internal sabotage, which weakened the struggle. Biafra did not lose because it lacked courage. Do you know what it means to stand and face an army without much ammunition for 3 years and hold them? Do you know what that is? That was courage. Biafra lost because it lost the narrative. The Nigerian government said it was a police action. They said the starvation of children was exaggerated. They used the radio propaganda to turn other ethnic groups against the Igbos, which we are still suffering till today. Which is also the pathway to lead us out, to continue to seek that which our forefathers sought. The world believed them. So this is why narrative control is not a small issue. It is something that is something that we fight for. It is survival. Even the Bible shows the same pattern, even in the spiritual world. The Nehemiah story. The Bible contains numerous examples of narrative manipulation. Okay, Joseph was falsely accused and imprisoned. Daniel was targeted through political conspiracy. David faced misinformation and deception from those seeking his downfall. Nehemiah faced coordinated attempts to discourage and discredit him while rebuilding Jerusalem. Most importantly, Jesus Christ himself was subjected to false accusations and manipulated public opinion. That is, at least that's the story of the Christians. That is how he's laid. False witnesses appeared. We had false witnesses appear in the court, during Mazi Uchechi's court proceedings. You have rumors spreading. Crowds were influenced. The lesson is crystal clear. Truth does not automatically triumph. But must that stop us from standing for the truth? No. So truth must be defended, communicated, and preserved in every breath that we take. We must speak the truth always, even if it leads to our death. Isn't that what we say in IPOB? Okay? But when Nehemiah was rebuilding the walls of Jerusalem, his enemies didn't start with weapons. They don't usually start with weapons.
They started with narrative warfare. Sanballat and Tobiah used fake letters, misinformation, intimidation, and internal collaborators to weaken the movement. They mocked the work. They spread lies. They tried to discredit the leader. They even used fake prophets to confuse the people. So now you can see that even fake prophets and fake awakened ones who are mentally ill, who should get some, diagnosis for their mental disorder, did not start to exist today. Internal sabotage is not new. Fake voices are not new. Propaganda is not new. So even then, Nehemiah refused to be distracted. He said, I am doing a great work and I cannot come down. That is the discipline we need today. To say, I am here for the restoration of Biafra, to fight for my brothers and sisters who are held illegally in several hidden places in Nigeria called prisons, and for the release of Mazi Uchechi C. Cancer, Delilah. That is our job. Mandela. That is our responsibility. Cancer na 2015, and it has. I will go back again. It shows. I have constantly spoken. And I am a prophet About unity, that we all stand as one until Mazi Uchechi C comes up, until Mazi Uchechi C is released. Allow the people who are laden with the daily activities of the struggle to do their job until Mazi Uchechi C is set free. It means that let us all work together. That is Niruone. But that should come from a place of reflection. You have to reflect in order to see that you need to work together with your brother and your sister. But why you refuse to reflect, why you refuse to come to that transformation and holding space for one another, how can you work together? You carry on with your propaganda, with your false narrative, and create confusion, create factions that turns around and fight the leadership, while you ought to stay as one and fight the enemy, the common enemy. So internal sabotage is a more uncomfortable issue. History has taught us, teaches us that many movements struggle, not only because of external pressure, but because of internal division. External propaganda most times can be anticipated and well prepared for. No serious political movement operates in a vacuum. Every movement exists within a broader information environment. External actors often seek to shape perceptions, and this happens globally. Governments do it. Political parties, political organizations do it. Media organizations do it. Let's use BBC for example. Is the only thing that can come to mind. Myself and Nabikim were currently watching the documentary they released, and we've only done few minutes in. And the first thing is like, surviving Biafra. How can you survive Biafra? It was the survival. We fought for survival. People were not struggling to survive us. So that's the number one twist to the narrative. We will finish that documentary when Nabikim closes off, because I want him to watch it with me. So I'm waiting for him to break off from school, and then we'll watch it, and then we'll see. Interest groups also do that. The purpose is often simple: to control the public perception and influence their opinion and shape international understanding. So for supporters of Mazi Uchechi C and our Biafran struggle, our Biafran cause, this reality requires vigilance. In every action that you take and word you speak and write on social media, how are you portraying Mazi Uchechi C? How are you portraying our Biafran struggle? And how are you portraying our system to the world? How are you showing the world that our system will operate?
Is it going to be filled with mad people who can't think, who can't use their brains? So not every headline tells the full story, and most viral posts are very inaccurate. So internal sabotage usually ensues from disagreements. And this is when disagreements become personal. When that happens, our unity suffers. In an organization, in a movement, when disagreements become personal, their unity suffers. And confusion will grow so large that loyalty to personalities will become greater than the loyalty to principles. And that's why we have problems. When you allow suspicion to replace trust, your progress will stall. Every movement contains different viewpoints. That is quite natural. So healthy debate is not sabotage. Neither is constructive criticism. And when you ask a question, that is not sabotage. However, deliberate attempts to undermine objectives, spread misinformation, create unnecessary conflict, or weaken public confidence can have serious consequences. Let me tell you something. You know, when Mazi Uchechi C was released in 2017, Mazi Uchechi C's release it had a great impact on the movement. It resonated all over the world. That was when the name of Mazi Uchechi C and IPOB started to resonate around the world on tables of international news houses and governments. Okay? Now, how did that happen? That happened through legal battle as well as political legal input and political input from our brothers, from our political elites. Now, the people that actually propagated, that laid the channel for the legal input to happen, were blackmailed. How did the blackmail start? By false narrative and propaganda. Blackmail. Oh, that they want to take over from Mazi Uchechi C. The same nonsense going on today. Because you're not disciplined, because you behave like a mad dog, you go about raising dust. How about you sit and work with these people? Where can I do this? How can I get this? How can we do this? Is there something you need me to do? Where do you want me to go? No. Rather, you sit aside and manipulate, concoct, blackmail, and start to throw on people who are working, people who truly love Mazi Uchechi C, people who really care about him. And then what happened? They were all blackmailed and sent out. How I was treated is in my book. How can you suffer for fighting the right fight? Every single person that were in the path of destroying Mazi Uchechi C became Mazi Uchechi C's allies. Became those who walk in front with him. While those who fought for his freedom were blackmailed. But I have always stood in the middle. I said that in my last broadcast. I stand as a bridge. That is my job. It is not easy.
But it has to be done because that's my purpose. I have a job to do, and that is to stand between Mazi Nnamdi Kanu and the DOS. Mazi Nnamdi Kanu is the leader, remains the leader of the indigenous people of Biafra. And the DOS led by Mazi Edoziem remains the leadership that spearheads this struggle until Mazi Nnamdi Kanu is released. All this blackmail, going and running around, telling Mazi Nnamdi Kanu, oh, this, that, then you twist your narrative and come out. It will not stand, not this time. Mazi Nnamdi Kanu is being viewed through the international lens. They want to see, are these people serious? How do they hold space for another? How do they use their laws? How do they implement their policies? How does their principle change by who it affects? When I do something wrong and then the law changes, then we do not want that country. I stand as a bridge between that which is seen and which is unseen. You all better wake up to that reality. All this messing around and making noise like people who escaped from a psychiatric home has to stop. This disgrace has to stop. This madness has to stop. Our people are dying. Our people are being killed. There are children who can't eat. Lives must be protected, and every single one must give an account of what they did. Mazi Nnamdi Kanu will be released. Mazi Nnamdi Kanu will bring every single one together. This is what I have said from day one. This is what I have said. Everyone calm down. Sit under the leadership of the DOS until Mazi Nnamdi Kanu is released. How hard is that? How difficult is that? Let us all work as one. Mazi Nnamdi Kanu ought to have been released by now. He ought to have been released by now. But for your selfishness, for your wickedness, for your greed, and for your unconsciousness, you have stood and created nothing but chaos, affecting Mazi Nnamdi Kanu, affecting everyone else, affecting me and his child. So you all better sit up and protect IPOB like it's your life. Protect Mazi Nnamdi Kanu because we are a people who are targeted. Ndi beribe na amara na ndi iro ha chọrọ ka ha nwụsịa ndi beribe. Sit up. There is no how the DOS will take over from Mazi Nnamdi Kanu. Not in this life. Let us all work together. When Mazi Nnamdi Kanu comes out, then every single person will lay their grievances. I have mine. But I have stayed my tongue and hands. How? Make it make sense. What do you think Iwenweze is? Oh, that no. It shows that it shows the stupidity of a certain people. That's what it shows. It shows you cannot comport yourself under a certain law. That's what it means. But that is not who we are. We are people who question evil behavior. That is who we are. It does not mean that Ibana here Wednesday. Mazi Nnamdi Kanu is one person who has brought our people together this far. So let's stick to it. Let's sit down here, support this DOS until Mazi Nnamdi Kanu comes out. Whatever that wants to happen, then let it begin happening from there. But right now, no such thing is happening. Mazi Nnamdi Kanu remains the leader of the indigenous people of Biafra, and the DOS led by Mazi Edoziem sits on there. So our people must learn to distinguish between genuine disagreement, honest criticism,
and coordinated disruption. The future depends on our ability to make those distinctions wisely. The impact of fake accounts, internal sabotage, and propaganda on IPOB and the struggle for Mazi Nnamdi Kanu's release. Not just Mazi Nnamdi Kanu's release, our brothers and sisters who are held in several places in Nigeria. Who asks of them? Some months ago, Barrister Jofo released the remaining 50 people from a Boeing. Over 30-something people, 36 or so, 35, were released. How many of these lawyers go to prisons by themselves and ask who here was arrested and has been incarcerated here for the sake of being an IP member or even falsely accused? Some people are dying. All of a sudden, we no longer hold lives sacred. We don't hold people's feelings sacred. And you wonder why we're being punished? When you rise against a human life, when you rise against the spirit of someone else, you are altering the spiritual order of living. And you pay for it. You don't escape it. You will pay for it. So we have to be mindful of the energies that we are throwing around other people's spirit. It's very important. Many supporters ask a critical question. Why does misinformation matter? Why do fake accounts matter? Why does internal division matter? The answer is simple, because these issues directly affect the effectiveness of the struggle and the campaign for Mazi Nnamdi Kanu's freedom. No movement can succeed when its supporters are constantly confused, because that's what this whole thing creates. It creates confusion among supporters. So when multiple accounts claim to represent the movement, supporters struggle to know who is speaking officially, which directives are genuine, which information is accurate, which strategy should we follow as the members, and what is confusion right there. That is confusion right there. That's your feedback. Confusion. That's all you get. Nothing more. Just confusion. The impact is that it diverts attention, from the task to have our brothers and sisters in several Nigerian hidden prisons and Mazi Nnamdi Kanu's release. So the central issue should be justice, legal rights, and due process for their freedom. Instead, we often found ourselves being consumed by online conflict, internal accusations, personality clashes, and endless social media controversies. Every hour spent fighting one another is an hour not spent advancing the core cause. And the result is that the central objective risks being overshadowed by secondary disputes. You're just not making noise online and not doing any job. How many people are campaigning for Mazi Nnamdi Kanu's? How many people are campaigning on Mazi Nnamdi Kanu's appeal? Is anybody speaking about that? No. You're more interested. But Mazi Nnamdi Kanu, there is something that makes Mazi Nnamdi Kanu a person. His essence. What is that? Mazi Nnamdi Kanu has a child who is watching how his father deals with issues such as this. Who is watching, who comes to alter his life and how his father treats that very person. He's watching. He's not a child. He's 10, but he's more than 10. He's watching. All you noise makers in the end will go home. Our eternal father Ojukwu, how many of you visited him before he left this world? You were all praising him on social media.
How many of you went to his house? In the end, he stayed with it was he and his children, not his siblings, not his anything else, his children. In the end, every other single person were not in his house. They also had grown old and were being looked after by their children. So you lovers of Mazi Nnamdi Kanu, do not love him to his peril. Do not love him to your own destruction. You bring your destruction and your toxicity, and you are bringing it around Mazi Nnamdi Kanu, affecting every single thing that Mazi Nnamdi Kanu has. I will continue to say it. This is not the right time for chaos. This is not the right time for squabbles. This is not the right time for quarreling, for exchanging words. This is not the right time. We have something more pressing. And that is our responsibility, because these squabbles, this nonsense, they damage the movement's credibility. It does not just damage the movement's credibility, it also damages Mazi Nnamdi Kanu's credibility. Because public perception matters. I know you guys are morons. You don't know what integrity is. You don't know what personality is. You don't know what perception around someone means. You don't know what it means for you to have a character. You don't know what it means for you to have an upright status and reputation. You don't know what organizations fight to protect reputation. Reputation is number one thing that must be protected. International observers matter. They are watching us. These false narratives, they have caused us issues on the international tables. Human rights organizations also matter. They are watching. Journalists matter. Diplomatic actors also matter. So when outsiders see confusion, contradictory messages, and public infighting, questions arise about leadership, organizational codes and conduct and coherence. Even when a cause has legitimate grievances, poor communication and internal conflict can make it harder for others to understand or support those grievances. So credibility is one of the most valuable assets any movement possesses. I am seeing a comment, IPOB is not Mazi Nnamdi Kanu's property. Mazi Nnamdi Kanu has several broadcasts where he says that IPOB does not belong to him, does not belong to his family. Mazi Nnamdi Kanu has said that severally. So I want us all to treat this very problem that we're facing as the false narrative brought about by those who are spreading misinformation, misalignment of who we are. Mazi Nnamdi Kanu is the leader of IPOB. He's not the owner of it. He didn't say he's the owner. He said that IPOB does not belong to him. He also said that IPOB has a mind of their own. He also said that it does not belong to his family. But we are all here to work for something. Can we stop all this nonsense indigestion? When you keep throwing answers, you're not listening. You are not listening to what I'm saying. You're not listening to the core message. You already have something in your head that you want to throw. I cannot tell Aloy Ejimakor to leave Mazi Nnamdi Kanu alone. I have told Mazi Nnamdi Kanu several times that Aloy is not his path to freedom. So it is Mazi Nnamdi Kanu's responsibility to choose who he wants to represent him. But our job as members, as supporters of Mazi Nnamdi Kanu, and as the champions, those campaigning for the cause of Biafra, our job is to clip the wings of mad people who come out, who bring misinformation from wherever they go and spread false narratives around. That is our job. It is not our job to sit and be quarreling and throwing words and tell this person to do this, do this, do that. No, our job is to catch them and show them where to sit, because we have a greater task at
hand, and that is the protection of Mazi Uchechi, the protection of our people, our land, and our cause as Biafra. That is our job. That is what we are here to do. So if Mazi Uchechi is using the lawyer you just called, the lawyer himself, we will make sure that he does not alter who we are. We will make sure that he does not contaminate our vessels of information. Okay? That is our job. We must stop throwing complaints and throwing, why this, why that. This also makes it easier for opponents to dismiss the movement. Christian genocide was raised. Some people, they took it off us and ran off. They've abandoned it. They have abandoned it. People without lines, people without purpose. They have abandoned Christian genocide. They've jumped on, what are they on now? So, when conflicting narratives emerge from within a movement, critics often point to those contradictions to question the movement's seriousness or legitimacy. Okay? You go here, you say, then the other, what is it called? The other ones that, I don't know what they call themselves, they go to the same place, they say, so they're conflicting and contradicting. And then they will mess it up and they will leave it. They will run off, leaving everything for IPOB. Whatever they pick up from IPOB, they run on it. They run with it, mess it up, leave it, jump on. Wait for what is wrong with all of you? It weakens the international advocacy, the campaign for the release of our people, Mazi Uchechi, the campaign for the Biafra restoration is weakened on the international level with this behavior. The legal advocacy, human rights advocacy, the international awareness, the engagement with foreign audiences. Because successful advocacy requires clear messaging. Mazi Uchechi always talks about consistency. Consistency strengthens advocacy, while confusion makes it weak. Someone said, Uchechi, what I do? Oh, I'm being compared to Winnie Mandela, who appeared in several protests of the ANC. But what I'm here to tell you today is that historically, the anti-apartheid struggle was led by a broad network that included the ANC, the UDF, which is the United Democratic Front, the trade unions, student organizers, women's group, churches, civic associations, and international solidarity movements. So Winnie Mandela was one of the most visible and influential faces of the struggle because of Mandela being in the prison. But many demonstrations, rallies, international campaigns, sanction movements, and protest actions were organized, listen to me today, were organized collectively by the movement structure and allied organizations. So you morons, when you sit in your house and type, why is it not doing protests without the women in the world? What are you what have you done? And said to Uchechi, come, you're needed here. Uchechi, I need to speak to one of these leaders. This is what is required of us. It is for the release of Mazi Uchechi. No, you create your own camp. You start your chaos. And then you say, what is Uchechi doing? Uchechi, what is she doing? All the protests that Winnie attended were organized by the ANC, by the movement structure. Her role was often that of a symbol of resistance, a mobilizer, and public advocate. She was not the one setting them up. It was the people, because they had sense.
They had a common purpose. They were fighting for the release of their leader and the restoration of their people, for apartheid regime to end. That was their job. That was their goal. That was their focus. And they got it. They held hands together. When she was taking, they took, what's her name? Took her children. Somebody took her children to somewhere else and was taking them to school while Winnie was busy. How many of you has asked me how I managed within that became? How many of you morons? How many of you allow your empty brain to open its mouth first before your mouth opens up? The ANC itself had departments, regional structures. They had organizers, they had diplomats, women's leagues, youth organizations, here and there. They were all doing it. It doesn't mean that they didn't have internal strife. They did, but there were codes to deal with that. So major liberation movements are not advanced by one individual. It is not Uchechi that will advance it. Uchechi actually needs your help. Uchechi has attended protests organized by the IPOB leadership. How many of you came? We went for 30th of May. Why are you here? You're here for Biafra restoration. There was 30th of May. How many of you came? How many of you were there to remember those who are actually the pathway for this very restoration that we are presently seeking? Yes, I will leave that for now. Okay? There's another thing that this false narrative, the impact upon our Biafra restoration and that release of our people and Mazi Uchechi C, it creates supporters fatigue. Many committed supporters become exhausted. It's not everyone has the mental strength for this madness, for this directionlessness rather. People become tired of it. Constant drama, endless allegations here, there. It wears people out. Internal conflict, daily controversy. Eventually, some disengage completely. You see them, they just withdraw. I promise you today, there are loads of people who support what we do. There are loads of people who support Mazi Uchechi C. There are loads of people who support. Even a lot of them are upset, though, about some certain utterances of Mazi Uchechi C, but that hasn't stopped them from rooting for Mazi Uchechi C or for making sure that IPOB stands. Your job is to disintegrate it. Let me give you a little bit of story. So, in the Bible, the first case that the wise King Solomon judged was between two women who were having altercation on whose child was alive. Apparently, newborn babies are, of course, might look alike. And also, it could be that they were male. And the one who had eaten her child the previous night had perhaps changed the other woman's child. Na-eweliwe ndị Igbo na-eweliwe ụmụnna anyị na-eweliwe ụmụ Biafra. Achọsịrị m hapụ ka nwaanyị ekwuo a lot, but very soon this thing will end very soon. Ọ na-agwa anyị na a lot of people were upset towards Mazi Uchechi C utterances. So nwaanyị supposed to be the first person to protect Mazi Uchechi C. But ọ pụtara na eji na-agwa anyị na o nwere okwu dị aṅaa Nnamdi Kanu na-ekwu some people dey upset with. O kwuru before na Mazi Uchechi C were n'ego nye a moron instead ọ ga-enye nwaanyị iko nsọ. Na-eme ka anyị mara na somuka dị aṅaa Mazi Uchechi C na-ekwu na ndị mmadụ adịghị happy with it.
in this over 1 hour video voice messages nne play onwere nge hụrụ ifiliri na nwaanyị promote gị Mazi Nnamdi Kanu. The only person she's promoting is herself and ndị ọkọta ọka n'ọnụ ya na ya na-arụ ọrụ, ndị agbata eke ya na ya na-arụ ọrụ, ndị achụrụ achụ ya na ya na-arụ ọrụ. Ọkwa ịhụrụ nga ọ na-ekwu na ya kwụrụ gidigbam with Edoziem na DOS. O nwere nga o kwuru na Mazi Nnamdi Kanu eme na appoint new DOS leader. It is clear that this woman has nothing to do with Nnamdi Nnamdi Kanu, onye ndu Supreme Commander. It is true that and that is an opposition against Nnamdi Kanu. Program here to rebuke Nnamdi Kanu, Supreme Commander, onye ndu. Ọ chọrọ rebuke ya and o rebuke ya. Ile all the things in a post ihe ndị onye otu DOS kwuru that they have already sacked Nnamdi Kanu, onye ndu. But onwe mgbe o referred to all those things, onwe mgbe o si stop ọnụ ide na post all this rubbish na nna achụọna Mazi Nnamdi Kanu dim. But rather ihe ọ na-criticize ndị laghachitere na kwụrụ with Mazi Nnamdi Kanu, ya na-akpọ ha morons, na-akpọ ha ndị ara, ndị na-enweghị brain. Ndị Igbo, ahapụrụ m nwaanyị ka ọ jọs kwuchie ihe niile nọ ya n'ọnụ. Egeme rubbish nwaanyị kwuru ọ adaseti me ọ emimi elebama okwu nwaanyị kwuru, anyị agaala taa. Enwere m ihe buru ibu m ga-eme. Aga m ewesi ya with this idiot. In fact, aga m akpọ nwaanyị idiot because ọ kwụrụ hụ with Mazi Nnamdi Kanu. Ya wụ na ọ kwụrụ na with Mazi Nnamdi Kanu, enwe ihe gbasara ya m ga-ekwu. Ekwuge m all along na enwere oke nọ n'ụlọ gburu oke nọ n'ama, na ifurife ogiri nọ na ngịga. Ekwuru m long time ago na enwere onye nọ n'ụlọ Nnamdi Kanu, Nnamdi Ezebinyi oke nọ n'ụlọ, onye na-agba ya ụkwụ. Finally, Efulefu has vindicated me. Ojine na ihe niile m na-ekwu all along wụ fact. Anyị egene ihe ọ na-ekwu about 1 hour. Enwere m 10 minutes to go, but nchọ stop ya. O nwere ihe ndị o kwuru m chọrọ ka m nọ n'ụcha, but biko na-eweli iwe ka anyị gechaa na ihe. Biko achọghị m stop ya na ya na enwere ihe dị mkpa ga-apụta, but ahapụrụ m ka ọ na-akọ ihe ọ na-akọ ka m nọgere ya. Biko no. Nwaanyị has proven that she has nothing to do with Nnamdi Kanu. Nwaanyị has proven that she is not on the side of Mazi Nnamdi Kanu. She has proven that she is not on the side of Kanu's family. She has proven that she is on the side of the enemy. She has proven over and over and over that she stands with anybody who Nnamdi Ezebinyi designated as enemy. She stood with that person. It is shameful indeed. It is heartbreaking that onye ma mmadụ bụ onye na-egbu ya. Edoziem ga-ekwu okwu today. Edoziem ga-ekwu okwu based on ihe idiot kwuru. Edoziem ga-apụrụ gidigbam na achụbeye because this Efulefu confirm na ya ka apụrụ with Edoziem. Mazi Nnamdi Kanu, onye ndu, emena appoint a new DOS leader, but this idiot ekpeghị na ya. This idiot ka apụrụ with ndị achụrụ achụ, Ojiofo na Edoziem na ndị otu ha. So
ọkwụrụ with Nnamdi Ezebino, ọkwụrụ with Nnamdi Kanu, ọkwụrụ with onye ndu, ọkwụrụ with supreme commander, ọkwụrụ with onye osiwu nna nwa ya, ọkwụrụ with him even openly. Rather yana a throw jab at Nnamdi Kanu. Some things so many yana throw jab. Ele him no ji or support Hwani ikonso. Ye jena support a moron. Ele him no okunu with Edoziem yagana support ndahara. So this new DOS appointed members of ndahara unde fulefu. Morons. Ndị Igbo nọ n'ọkwana gerekwenu jikwenu ntị nnụ gerenụ ihe awụkwa ihe na master prophet tigeye ụka na ọnụ normally ekpesịrị m iji ọsọ kọtụrụ 1 or 2 sentences o mekere play ye then kọwaa ya, but achọghị m ime ya otu ha. Achọghị m ka nnụ gecha ihe o kwuru, ka nnụ nwere ji aka nnụ. Achọghị m ịgba nnụ ihe nnụ ga achọghị m ịgba nnụ ihe nnụ ga-ekpere. Achọrọ m ka nnụ ji aka nnụ gere ihe nwaanyị ikwuge na over 3 hours of bullshit. Enwe mgbo o supportụrụ decisions of onye kwesịrị iwu onye osi na ọwụ nna nwa ya for over 3 hours of bullshit. Onwe mgbo ọ kwuru na gidigbam na onye na-enye ya nri, onye domere ya n'ụlọ, onye kwuru ụgwọ okpokoro ishie. Nnamdi Kanu kwuru ụgwọ ishi dị otu. Nnamdi Kanu buru mmiri niile asị ya bute maka dịse efulefu. Nnamdi Kanu kwuru ụgwọ ishie, kwụgwọ ishi iji na-enwe ike ịpụta support go the decisions of Nnamdi Kanu. Rather at the time ala na agbaghara yana throw jab at supreme commander of the indigenous people of Biafra. Na throw jab at him. Ndị Igbo krepeno achọghị m itige nnu na ose n'ihe dịsi ji otu okwu n'iji Nnamdi Kanu jere je kpọrọ si n'ọnwa anyị. At the end of the day, ọnwa anyị butu agbaga uchu ka nwaanyị ibu uchu kara aka uchu Kanu nta na Emmanuel na supreme commander Nnamdi Kanu. Nwaanyị butu nwaanyị challenge Nnamdi Kanu onye ndu. Nnamdi Kanu commanded the infant and suckling in the Biafran land. Nnamdi Kanu is the supreme commander of the indigenous people of Biafra. According to the constitution of IPOB, Nnamdi Kanu is the supreme leader, supreme commander, the one that appoints, the one that fires. But this is Gio2, Ojene, a flefu ograga oro, Kugo okrishi jin. Ego Nnamdi Ezebino ji lu isi ọ gara ije je kpụrụ ashawo ya je kpụrụ isi na-destroy ihe arụ arụ, isi na-ebloyi dog whistling so that ka aka nwee egide ha ga-agba ọzọ, ka Edoziem ha ka na-resist, ka Ojiofo ha ka na-resist, ka ndị DOS achọrọchụ ka na-resist ihe awụ ihe omege. This thing wụ ihe omege. Dog whistling. Ohige ha aja n'ukwu. By backing them up, isi ha apụrụ na mgbuchi people gidigbam. Na decision Nnamdi Ezebino, Nnamdi Kanu, onye ndu, supreme commander, supreme leader of the indigenous people, na decision ya na ya a support him. So na ya pụrụ gidigbam with ndị achụrụ achụ. By saying that
ọ challenge ene onye kwuru ụgwọ okpokoro isi Nnamdi Kanu kwuru ụgwọ okpokoro isi ji efulefu. Nnamdi Kanu gara buru mmanya ekwesịrị ije were nye Kamala ọzụzụ. Nnamdi Kanu ewere ọjị ekwesịrị ije were nye Kamala ọzụzụ. Nnamdi Kanu ewere ọjị ekwesịrị ije jee hazie ihe ka ihe dịrị na ya mma jee kwụrụ efulefu na erighị ụgbakọrọtele na-egbu ya mma mmiri na-eme ya undermined na-eprove na ọ ya na-achị Nnamdi Kanu na-sabotachi Nnamdi Kanu na-egbu ya mma mmiri erighị ụgbakọrọtele. Do you know what is ụgbakọrọtele? Undermining, undercutting. Do you know what is mma mmiri? Undermining, undercutting, sabotaging. He shape a false narrative. He change the mind of the people. He make a matter feel that Nnamdi Kanu, the supreme commander or the supreme leader of the indigenous people, that IPOB has the mind of their own, that they can choose who they want to lead them. According to this person, that Nnamdi Kanu has been suspended. This issue should make an water that DOS under Edoziem has the authority to suspend onye gara sign ya akwụkwọ na England hiwe the organization. What issue? What ya na England? Dome yulo. Aga register ya na council. Aga register ya daga ye enwete British passport. According to my understanding, this issue I don't before. Efulefu ọnụrụbọọrụ for up to 4 years in England. Okay. This year ọnụrụbọọrụ up to straight 2 years in England. Efulefu enweghị pay slip akwụrụ ya na any or cleaning company or ebe on a hospital, because ndị bi England na America ebe a na-ebute ego 3 things. Either me na no security job, or me no na cleaning industry, or in a na hospital, or ebe or 3 things a na-eji akpata ezigbote ego na England, Canada and America. Nurse, you take care of the elderly. Each year to again provide the 2 years of straight pay slip. Gone on. Nnamdi Ezebiro na-enye kara kpọrọ iji kwụgwọ okrichie. She can't even stand on the decision of the supreme commander onye ndu kwụgwọ okrichie. Why I.O. Kanu ji ọ nataghị ego mgbe e were ego iji otu weta ha? I.O. Kanu asị ha na ọwụwụ ya kwesịrị ịnata ego iji otu nọ mgbe Nnamdi lọtara. Ya chọọ ịnara ha ego, ya nara ha ego. Why I.O. Kanu dị so principled? Ọ dị ihe ọ na-eme ihe n'usoro. Ya wụrụ m ka e wetara ego iji otu, agara m ịnanagodi edome esi na aga m edome nwa m nwoke yo ya jụ m eweta ha na nne ya. Iji ewetara ego okpokrichie, iji ya na supreme commander na-anọzi n'ụlọ, according to how 3 or 1 year before the capturing, bịara na stand as onye nwaanyị Nnamdi Kanu, and ọwụkwa na ọ standrị na support jiama enwe ihe supreme commander mere narị mma ya eje maybe bana ya mba ọ ya na-ekwuo ya underground, but
nọrọ na-eji na-asa akwa dọtị ya bụrụ na e nwere Nnamdi Kanu, na-akụrụ na ndị iro na ọ tọmara nwaanyị ime, na ọ na nwaanyị, na ọ kpọrọ nwaanyị, na o mere ke, na o mere ke, na ha mere ke, even to the extent na ọ zụrụ ụlọ ebe nwaanyị m bi na Czech Republic. Ndị otu ya na-ekwu asị ga m na ọ ya kwuru biko ka mmadụ ghara ije jee tụọ m na arụsị. Ndị otu ya na-asị na Nnamdi Kanu zụrụ ụlọ na Czech, ụlọ m ji aka m rentie, kwụọ ụgwọ kọshọn, bubata oche, kwụọ ụgwọ ihe niile, kwụọ ụgwọ ya for 3 months nwaanyị m biri na Czech Republic, whereas anọ m about 10 minutes away from the border. M na-aga every weekend. Enwebe allegation niile ya na ndị otu ye, oke nọ n'ụlọ gburu oke nọ n'ama, na-ebobe Nnamdi Kanu. Nke gburu m ike wụ na ụlọ nji ego m over 950 euro na-akwụ ụgwọ ya every month na Czech Republic. Ha sị na Nnamdi Kanu zụrụ dị ụlọ. Ijin bịara bịa visit mma Nnamdi Kanu mgbe ọ nọrọ n'ọnụ ọnwụ ya, bịa approximately 9 to 11 a.m. in the morning. Pia bell Ugeze emeghe ụzọ ya bata, kọma bullshit leg allegation Nnamdi Kanu ji mekwe ke o jikwe kpọrọ nwaanyị, o jikwe mee ke, o jikwe ọ na-atụpụrụ ya ọnụ, o jikwe mee ke, o jikwe ọ na-ege ntị, o jikwe mee ke. Mma abịa mejimere ha. Ihe dịsi ji ọtụ shiri na ya wụ na indomie a na-boil for 5 minutes. Dobuma nwaanyị nwere obi mmafu because oge erumere mgbe ha ga-ala, ụjọ na-atụ nwaanyị, ya ga-enwe akwa python dance again, ya dobuma ya afọ before Kanu nta na alọtala. Ijin alana adọmara ihe eji eshi ofe na ihe ndị eji eshi ihe. Mpa Nnamdi Kanu gbọtọrọ n'elu bed, mmanya nwere high fever, ya adọbuma ya afọ for almost 2.5 hours na-akọ bullshit. O were hụ ofe na anụ nọ nga ahụ ji shie nri, ya eshie na ha indomie ha anọ n'ọkụ. Mgbe m kpọrọ mma epik fonu sị m na m chere nna olu iji ọtụ mmachi sị m na m kelee dịsi efulefu ma adrọpụ fon because achọghị m ka m na kansa kwuo okwu. Oringo ofesa m ụchụ dia working don go ofesa dia working one ụchụ. Mgbe ọ lara mma kpọghachi m back sị m na m drọpụrụ m si ya mma biko ewele iwe, achọghị m ka m na dịsi ji ọtụ kwuo okwu efulefu. Ya sị m dede nwanne na mụ na ya na anyị na-ekwukwu n'okwu ka ihe dị mma. Nsị ya mma biko mụ na disi ji ọtụ a ga-ekwu okwu. Mma na-asị m mma iri enekwu niile mba na ihe dịbiri nri akwa na-eringiri bel ya ha eje were fonu na anyị na ya kwugo okwu since that time na o shiri na ha indomie, na ọwụ indomie ka o shiri na ha, and na dị indomie na onwebe onye riri ya ni na dadi anana eri indomie and ye na onwe anana kwe eri indomie. So na ya ga-eje shie ofe ha ga-eri. Efulefu unu approximately 6 to 10 minutes away na hotel. Instead ọ ga-anọ n'ụlọ daga Kanu nta abata so that ikipu nne di ya na nna di ya ka ya make sure na ha dị okay. Ya ala je na hotel na file fingernails na-etechashi mkpịsị aka. Nwaanyị eburu ahụ ọrịa na-eshi ofe. Akpọrọ m ya approximately 3 o'clock in the afternoon. Kanu nta lọtara approximately 4:15
or 4 o'clock. Mma echicha nri. Nwaanyị eje na hotel je dururu na file fingernails. A file fingernails instead of ga-anọrọ with nne die na nna die nọ n'ọnụ oruhu 1 week nwaanyị anwụọ onye ọ pụtara si na onye oshi n'ọnwa onye ama n'ọnwa onye nshi n'ọnwa onye aja were leta ya dọkashia ya na ndị otu ya atụtụrụ nwaanyị fee ya ka ọkụkọ. Ọ kparịrị ya na ndụ kparịa ya n'ọnwụ. Nnamdi Kanu hụchara ihe ndị domekwa iji otu o setiene that finally she cannot even stand at the critical time mgbe enwere ọgba aghara na akwafu ọbara na Biafran land. Nnamdi Kanu achọ ka onwe otu oge ji mee ka unite ya this family. This idiot o were na ego je kwụ ụgwọ okrishi kwụ ụgwọ okrishi beribe ya na-enwe ihe na ya cannot even stand on one little thing. And when one statement in Nnamdi Kanu make this idiot Bakri or confirm na Mazi Nnamdi Kanu kwuru ihe dị mma. Chineke enyekwala nwa m nwoke ụdịrị nwaanyị, enyekwala ụmụ m ma ndị ga-abịa abịa ma ndị nọ anọ ka ndụ ha dịrị, enyekwala ha iji dị otu. Nnamdi Kanu ga-epụta si na m emejọ na yara ihe ị ga-eme Chineke yara ihe ị ga-eme bute ya. Nwaanyị onye ọjọọ jọrọ njọ. She can't even stand with you on one decision. Enwebe decision ime kiri ka mgbe ejiri ga-ejiri idiot stand with you. Mgbe akpọtaga doctor, she stood against you. Mgbe ị chụrụ Ojofo, she stood against you. Ihe niile mere nwaanyị stood against you, gbago okwu n'eji. Nnamdi Kanu amarịcha nwa Chineke nyere ka ya mezie obodo anyị ka mụ na ya biri ime ndụ. Chai! Nnamdi Kanu onye ọma. Chai! Dike iwu dike. But nwaanyị a tụtụrụ gị nwụọ gị n'ala. Nnamdi Kanu nwaanyị a nwụọna gị uchu n'ala. Yara ihe ị ga-eme bute ya dị working the one do ready. Chineke alefuone. Aga m agwa gị ya. Kanu nta nwanne gị nụrụ ihe m na-ekwu. Nwaanyị a nwụọna gị uchu n'ala. Chilek. Oh, how many? I got in here. I get this into her dead child's clothing. Okay, so a mother knowing the smell of her child, knowing the features of her child, said, "This is not my child. This is not my child. Then this is my child." Then the thief said, "No, it is not your child, it is my child." So when they appeared in the presence of the king, the wise King Solomon, and said, "This is my child," but this woman says it is not. My child was alive, nothing happened to my child. Now I have a dead child. And looking at how this child looks, is not my child. I think that, I believe that this is the living child, or the living baby is my baby.
I think, yeah, those were babies, not child. They were still very young, newly born babies. So it is my child. It is not my child. It's my child. So who would I believe? Okay. I'm not sure the king would have divided the baby into two with a sword, but I believe that was a test. Okay. And he said, okay, I will divide this baby into two. So you take half while I take while the other woman takes half. So guess what? The other woman said, very good, divide the baby. But the woman who owns the child, what did she say? She said, please do not. Let the baby live. Give the baby to the woman. When the baby grows up, the baby will know who his mother, who his real mother is. So, if you actually believe in something, if something belongs to you, you would not want it to be destroyed. You will not want chaos. You will not want confusion. You would want to keep it. You would want to protect it. But because you do not care, because it doesn't bother you, what you want is that food that you want to eat. So that woman, what she wanted was the other child. So she can cook and eat because she's already eating her own. Or whatever. So she wants the other half of the baby, knowing that it is not hers. So there was no empathy. So all you running around and causing confusion, you have no empathy because you have no love. No true love for Mazi Kano. No true love for his sacrifices. No true love for the sacrifices of other men, of every single member of this movement. We have all sacrificed something. Okay? So when you love something, you protect it. I will continue to teach that. If you love something, you protect it. And keep it. So I'm trying to read some of these comments, but it's distracting me. I saw a comment, but it's disappeared. He mentioned the person in Finland having a certain level of awareness to behave in a certain way. So you follow the law. You follow the law. If there was no red light, it's not everyone that would wait for someone else to, to drive through. Some would want to show that they drive better or faster or want to show something. Or I got here before you. So with the red light, you are authorized to stop. You must stop. So this is why we have laws, and laws must be obeyed. Otherwise, you will have chaos. Okay? So I may not be saying a lot on Facebook, on social media, but I do quite a lot. And because I am burdened with so much, so much for a person my age. All I ask is God's strength to keep me and guide me. And stay my tongue, stay my hands, that I may stand and speak at the appropriate time. As you all know, we went to Sokoto. I was not meant to travel that far, not yet, at least. Some of you know, some of you do not know that I had a major surgery. When my link goes live, a part of me will be revealed,
at least every once a month. Okay, so I need our people to understand and to know me at least, because some people don't know me, some people don't know anything about me. It's constructive criticism. And when you ask a question, that is not sabotage. However, deliberate attempts to undermine objectives, spread misinformation, create unnecessary conflict, or weaken public confidence can have serious consequences. Let me tell you something. You know, when Mazi Nnamdi Kanu was released in 2017, Mazi Nnamdi Kanu's release it had a great impact on the movement. It resonated all over the world. That was when the name of Mazi Nnamdi Kanu and IPOB started to resonate around the world on tables of international news houses and governments. Okay? Now, how did that happen? That happened through legal battle as well as political, legal impute and political impute from our brothers, from our political elites. Now, the people that actually propagated, that laid the channel for the legal impute to happen, were blackmailed. How did the blackmail start? By false narrative and propaganda. Blackmail. Oh, that they want to take over from Mazi Nnamdi Kanu. The same nonsense going on today. Because you're not disciplined, because you behave like a mad dog. You go about raising dust. How about you sit and work with these people? Where can I do this? How can I get this? How can we do this? Is there something you need me to do? Where do you want me to go? No. Rather, you sit aside and manipulate, concoct, blackmail, and start to throw on people who are working, people who truly love Mazi Nnamdi Kanu, people who really care about him. And then what happened? They were all blackmailed and sent out. How I was treated is in my book. How can you suffer for fighting the right fight? Every single person that were in the path of destroying Mazi Nnamdi Kanu became Mazi Nnamdi Kanu's allies. Became those who walk in front with him. While those who fought for his freedom were blackmailed. But I have always stood in the middle. I said that in my last broadcast. I stand as a bridge. That is my job. It is not easy, but it has to be done because that's my purpose. I have a job to do, and that is to stand between Mazi Nnamdi Kanu and the DOS. Mazi Nnamdi Kanu is the leader, remains the leader of the indigenous people of Biafra. And the DOS led by Mazi Edoziem remains the leadership that spearheads this struggle until Mazi Nnamdi Kanu is released. All this blackmail going and running around telling Mazi Nnamdi Kanu, oh, this, that, then you twist your narrative and come out. It will not stand. Not this time. Mazi Nnamdi Kanu is being viewed through the international lens. They want to see, are these people serious? How do they hold space for another? How do they use their laws? How do they implement their policies? How does their principle change by who it affects?
When I do something wrong and then the law changes, then we do not want that country. I stand as a bridge between that which is sin and which is unseen. You all better wake up to that reality. All this messing around and making noise like people who escape from a psychiatric home has to stop. This disgrace has to stop. This madness has to stop. Our people are dying. Our people are being killed. There are children who can't eat. Lives must be protected. And every single one must give an account of what they did. Before. I don't know. Mazi Nnamdi Kanu will be released. Mazi Nnamdi Kanu will bring every single one together. This is what I have said. I have to move it. Lives sacred. We don't hold people's feelings sacred. End here. And you wonder why we are being punished. When you rise against a human life, another thing that this false. That is it. Ndị Igbo ekelena m unu n'ụbọchị taa. This program ihe nwaanyị na-ekwu ugbu ka m ga-end ya because we have other things to do in the home today. I don't want to spend it talking about this idiot. Ekelena m unu ndị Igbo. Ihe m chiri ikwu taa wụ m chiri ikwu from apụ ọwụ na it is clear that nwaanyị a challenge ya Nnamdi Kanu Nnamdi Ezebiro ọ challenge ya that na ya kwụrụ gidigbam with Edoziem. No, Edoziem ka ya ga na-eso. It doesn't matter na Mazi Nnamdi Kanu eme na appoint a new person. No, ha ga na-arụ ọrụ na-eje. Otu o ji si na Ojuofo ga na-arụ ọrụ na-eje na ya ga recognize Barrister Lawyer Ejimako. O kwukwere ihe na Edoziem ka ya ga-akwụrụ n'azụ. Nnamdi Kanu onye ọma ọgọ m nwoke yara ihe m mere gị chefuo but ihe program m na-emewo fact ewepụtara m ihe nwaanyị kwuru. Nwaanyị ije ejekwa ụgwọ okpokiri ishie. Nwaanyị ije ejekwa ụgwọ ishie. Ewepụtara m ihe o kwuru. Ọwụkwa m dị na-esi ya kwuo ya. Ọ ya kwuru ihe mee were ihe o kwuru na-agụ ya ka ndị ụmụnne anyị na-anụ. O nwere otu m ji tigo ụka n'ọnụ nwaanyị. O nwere ihe m kwuru nwaanyị na-ekwu. O nwere ihe nwaanyị kwuru ntị na nnu na ose. Nnamdi Kanu Nnamdi Ezebiro onye ọma ọgọ m nwoke onye ndu Supreme Commander. Mụ na gị alụgaghị ọgụ. Mụ na gị ekoghị. Mma gị emeziere mụ na gị. Mụ na gị enweghị nsogbu. But ihe m wepụtara wụ ihe nwaanyị ị gara aga alụrụ ihe okwuke. And at the time nsogbu nọ n'organization ihiwere nwaanyị a apụtalighị support oge. Ụka niile i kwuru ya ewere tinye nnu na ose. Enwe nke dị aṅa ihe dị aṅa imere ya ewepụta ya n'eji si na ga-emeji ihe. Aga m eme allow ka one person ka somebody now my telephone number nonga onye chọrọ ịkpọ na call ya kpọọ before me machine. I can allow 2 or 3 people
ka ha kpọọ na call. My telephone number nọ nga ihe wụ WhatsApp. Ana m ahụ messages ndị si na ha chọrọ ikwu okwu. Biko batanụ. So onye ndu Maazị Nnamdi Kanu, ọ ihe nwaanyị kwuru ka m na-play. Emeghị m in any way to undermine you. Emeghị m in any way to insult you, because mkparị gị, first of all, mụ na nwanne gị nwoke mụ na ya dị na mma. Kanu nta mụ na ya ga-ekome, and I don't want to do that. Ihe m wepụtara wụ ihe nwaanyị gara aga lụrụ, nwaanyị gara aga kwụ ụgwọ isi, nwaanyị idomere n'ụlọ na-enye ya nri. Ihe m wepụtara wụ ihe o kwuru, otu o ji mee gị undermined, kọwaa ya ndị ụwa ahụ. Biko lekwe na aka m dị ọcha. Chineke biko, ebe ọbụla ha jekwara kpọọ aha m, aka m dịkwa ọcha. Ihe m kwuru ihe nwaanyị kwuru, ihe m wepụtara ihe o kwuru, ma ewepụta ya, shine ya light, ya enwe nga ihe dị aṅa, ma arụtọgasịa ya aka n'ihe dị aṅa according to ihe o chiri ikwu, ma akọwaa ya nga m nwere ike ka ndị ụwa nọ n'olu m. Na ihe niile m gere, it shows na nwaanyị gbaga Nnamdi Kanu okwu. It shows na nwaanyị rebuke the supreme commander. It shows na nwaanyị mega undermined onye ndu. It shows na nwaanyị nupụghị isi na decision of somebody else ewu nna nwa ya. It is clear. And it is clear na nwaanyị adịla compromised. It is clear na nwaanyị anọghị on the same page with Nnamdi Kanu. It is clear that nwaanyị anọghị on the same page with the family of Nnamdi Kanu, because I know that Kanu are they happy on the decision change the leadership of IPOB. It is clear to me because I know that Emmanuel they happy, Nenna they happy, nwaanyị they happy. So but nwaanyị disagree with them, and I know that Supreme Commander Nnamdi Kanu and this bureau they happy because all you make these decisions. But nwaanyị disagree. That means there was a daylight between both of them. That means nwaanyị pụtara support ndị iro, support onye iro achụrụ achụ, pena with ndị iro. Nwaanyị clearly onye isi ndị iro, onye isi ndị sabo ntị ike. Kanu nta sabo nọ na-achọ nọ n'ụlọ ụnụ. Emmanuel sabo nọ na-achọ nọ n'ụlọ ụnụ. Lekwa onye ọnwụ Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, onye ndu onye ọma. Sabo ị na-achọ, lekwa onye ishie, lekwa onye na-akụrụ ha ekpe, dog whistler of ya sabo. Nsogbu nọ na Biafran land ọ nwaanyị, because all you na-eme undermined, all you na-etinye discord among ndị chọrọ ikpere with you. Ya na asị ha ekpele. Achụọ na Edoziem, but also Edoziem ekpekpele. I am paraphrasing, because ihe o kwuru, according to ihe o dere, o si na Edoziem head of DOS ga-apụta taa Sunday biko okwu. That means o disagree with decision Nnamdi Ezebiro, onye ndu, the founder, the leader of this organization. He may appoint new people. O disagree with it. Ele otu nwaanyị iji ego lụrụ ikwuru ụgwọ isi na ọdịnala ndị Igbo ga-apụta na-eji korokoro na-asị na ya disagree na decision di onye kwuru ụgwọ isi nọ n'aka ndị iro, na ya disagree. Aya onye isi Edoziem, ọ ya na-akụrụ ha ogele, aya na-afụrụ ha ụja, aya na-akụrụ ha ikoro, aya na-akụrụ ha mkpa ekpe, ọ ya na-edi ha, ọ ya na-enye ha information, ma ndị ejiri eji ma ndị na-ejighị eji. Ọ ya na eyi ha aja n'ukwu,
ha na-agbata ha na-enye ya ya wụ onye isi ndị agbata eke because ya wụrụ na ọ pụtara taa rebuke Ochike Edoziem ihe ndị this guy dege na-achọ na Nnamdi Kanu na ke emeke ya wụ na ọ pụtara rebuke oye yesterday then ha ga-achịpụta voice recording ya niile ọ sendịrị na ha the thing wụ na ọ ma na enweghị voice recording Nnamdi Kanu ga-ewepụta ihe ya na ya kwuru and ọ chọghị ka ndị iro wepụta voice recordings ihe ha na ya na ha kwuru kwụsị ọkụ ga-anyụ ọ chọghị ka ndị iro wepụta discussion communication mgbe okpuru niile agbara Nnamdi Kanu mgbe okpuru niile agbara Ezebiro mgbe okpuru niile agbara Kanu nta mgbe okpuru niile agbara Emmanuel mgbe okpuru niile agbara Nnenna na Sokoto ọ chọghị ka ndị iro wepụta those conversation onye omere o ji isi na ọ kara na ya mma ka ya kwuru with them na ya ga-aga down with the ship and she's willing to go down with the ship instead ya ga-support Nnamdi Kanu na ọ kara na ya mma na ya so the ship mie because na ọ ga-adị devastating mgbe ha ga-ewepụta shima voice recording mgbe ha ga-ewetachi ihe niile ha ji against ihe ndị eji jide ihe eji ha jide nwaanyị ka nkụ a na-ewepụta ya ọkụ ga-anyụ ala ga-efu so ọ kara na ya mma ka ya kwụrụ with them ka ya daa with them ka ya collapse with them because the damage gary too numerous. That's why o ji kwụrụ with ndị iro ndị Igbo. This Mazi with the enemy of the supreme commander of the indigenous people of Biafra. At the time e needed ka enwe closure, at the time e needed ka enwe unity, at the time e needed ka akwụsị ọbara na-apafu na Biafran land, or the time achọ ka unite ya ka ndị achọrọ n'ọrụ according to constitution of IPOB. Nnamdi Kanu nwere the authority ịchụ mmadụ ifix mmadụ, and Nnamdi Kanu emen exercise his authority as the leader, as onye ndu, as the supreme leader, as the supreme commander. But nwaanyị o were na ego ejekwa ụgwọ isi jụrụ ajụ na onweghị that authority. Nwaanyị gwaga anyị na Nnamdi Kanu enweghị authority. Nwaanyị gwaga anyị na Nnamdi Kanu enweghị power iri shovel the organization. Nwaanyị gwaga anyị na Nnamdi Kanu adịghị capable to make decisions. Nwaanyị ihe a na-ekwu na I will not listen to Nnamdi Kanu from dungeon. I will not. Nwaanyị approve onye today na ya ga-ege ntị ihe Nnamdi Kanu kwuru, ihe onye ndu kwuru from dungeon. Friends, Igbo onye dị mma, onye dị ukwuu, onye buru amụma Biafra, onye dị mma, Igbo onye dị mma, Igbo onye dị nsọ, onye amụma Yahuwa, master prophet, gọzie anyị, gọzie ala Biafra, onye na-agwọ ọrịa, onye dị mma, master prophet, onye dị mma, master, onye dị ukwuu, onye mere anyị ka anyị dị mma, master prophet, Igbo onye dị mma, onye dị ukwuu, onye buru amụma Biafra, onye dị mma, Igbo onye dị mma, Igbo onye dị nsọ, onye amụma Yahuwa, master prophet, gọzie anyị, gọzie ala Biafra, onye na-agwọ ọrịa, onye dị mma, master prophet, onye dị mma, master, onye dị ukwuu, onye mere anyị ka anyị dị mma, master prophet, Igbo onye dị mma,
onye dị ukwuu, onye buru amụma Biafra, onye dị mma ịbụ onye dị mma ịbụ onye dị nsọ onye amụma Yahuwa, master prophet, gọzie anyị gọzie ala Biafra onye na-agwọ ọrịa onye dị mma master prophet, onye dị mma master, Ikeji abamba onye dị ukwuu ewo abụ onye mere anyị ka anyị dị mma amara master. Yahuwa ji ndumo abụ m onye amụma ebube Yahuwa ka m ji aga master prophet ịbụ onye amụma asị m elu ụwa nụrụ olu m n'ịbụ onye amụma ma ike Yahuwa ka iji aga ike ji anyị isi ịbụ onye amụma amara Yahuwa ji ndụ gị amara oke ọnụ ahịa n'ebube Yahuwa ka iji aga ebube ndị nsọ ịbụ onye amụma asị m ụwa nụrụ olu m n'ihi bụ onye amụma ike Yahuwa ka iji aga ike ji aba mba ịbụ onye amụma amara Yahuwa ji ndụ gị ịbụ onye amụma mebube Yahuwa ka iji aga ebube ndị nsọ abụ m onye amụma asị m elu ụwa nụrụ olu m na-abụ m onye amụma ike Yahuwa ka ndị aga ike ji eme nganga abụ m onye amụma mamara Yahuwa ji ndụ m amara oke ọnụ ahịa abụ m onye amụma mebube Yahuwa ka m ji aga ịbụ onye amụma master prophet ịbụ onye amụma ma ike Yahuwa ka iji aga ike Chukwu okike amara Yahuwa ji ndụ gị ịbụ onye amụma ịbụ onye amụma mebube Yahuwa ka iji aga ọtụmọkpọ ndị nsọ ịbụ onye amụma amara Yahuwa ji ndụ gị abụ m onye amụma asị m elu ụwa nụrụ olu m na-abụ m onye amụma ike Chukwu okike ka m ji aga ike ji achụ ajọ mmụọ abụ m onye amụma ma mara Yahuwa naanị ya ji ndụ m abụ m onye amụma mebube Yahuwa ka m ji aga ịbụ onye amụma ewo master prophet ịbụ onye amụma ike Yahuwa ka iji aga ike ji achụ ajọ mmụọ amara Yahuwa ji ndụ gị ịbụ onye amụma ịbụ onye amụma ebube Yahuwa ka iji aga ọtụmọkpọ ndị nsọ ịbụ onye amụma ma ike Yahuwa ka iji aga ịbụ onye amụma
abumonyamuma ewo asim elu wanurolumo nabumonyamuma ma ike yahuwa kamjiaka ike janisi ewo abumonyamuma ewo amara yahuwa jindungie ibonyamuma mebube chukwu okike kijagae ọtụmọkpọ ndị nsọ asị m n'ịbụ onye amụma ike yahuwa kijagae ike jabamba amara yahuwa ji ndụ gị ịbụ onye amụma ebube yahuwa kijagae ọtụmọkpọ ndị nsọ ma ike yahuwa kijaga Master prophet Onyamuma, Chuko Kikrika na Buko Sana Akelu, Ukrika na Kirododo, Amaru Chamakele Kumakele, Asusume n'igwe. Ikeji Umukajaga, Onyamuma, Ebube Chukwukajaga, Onyamuma. Chukwu si n'afọ weta gị mmadụ ọkpụkpọkụ n'igbo gị garọrọ Chukwu ọrụ ebube Chukwu na-edu gị na-aga aba egwu na-atụ afọ okporo ụzọ akparịcha nwanyere